ụmụ ibe ọ ndị Facebook na-arụzi ala epu eze enu ndị Facebook na-arụzi ala epu eze enu editi nnọkọtara friz gbanyụọ onwe so mana nsogbu adịghị ka anyị na-emenụ ka anyị si eme nọ ka esi eme n'ụwa ka esi eme n'Igbo na nwa bụ ndị ndozi ọdịnala Igbo anyị na-ekene ụnụ ebe ọbụla ụnụ nọwụ ndị Igbo bụ ndị kwere n'Igbo ha ya ha emeri nwaanyị ndị Facebook na-awa nkịrịnka anya ịwụ ka a si je waa anya je mebie detin mechie ya nsi ụzọ nke ọzọ batakwa ịkọtago so ndị anaghị alaiki ụmụ ezigbo ihe anyị na-eme ha na-alaiki ka anyị na-eme iberibe anyị mewe ha na ka ndị ma ihe ha agbụgba anyị tako ịwụ ka a si gbaa nwere Facebook ịmarụ Facebook ịgbagharụ Facebook na ịwụ ka a si mgbe a sọrọ ha agbanyụọ ha ọ na-agbanyụ nke ndị a na-ekwugheri mba oru ha na nke anyị ha mgbe ọbụla ha na-agwere mmadụ aja na karị chienụ ndị a ezigbo wọrị na ọmụ na a ga-ewe ọkwụ na fụtara hapụ ha don wọrị ihe na ọ na mgbe ofu mbọsị it will be better anyị aga-anọgide na-etuzugharị otu afọ ebe mba ụmụ ibe anyị na-ekenegodo ụnụ maka egwu anụnwa anyị kpọrọ mbụ emecha anyị ga-etinyekwa ya na disi ebe ahụ na-ekwu okwu a ka o nwee ike ịkpọ maka enwere ihe anyị ji wee kpọọ dị egwu ihe anyị ji wee kpọọ egwu aha bụ na nke esi were onye isi oche ndị Igbo ma buru ama mgbe mbụ ka esi were onye isi oche na oyimuduga m ozi na-efe efe enwere ihe ọ bụ mmadụ ịmara enyi buru ibu mpepere mpe Afrịka buru ezigbote ibu nwee resources nwee ihe niile mana ị nwere ike ịjụ onwe gị mgbe ọbụla African president chọrọ president ọ gaa na western world go and do your own research ihe ọbụla m gwara gị ebe a nwanne 100 million years time go and confirm it. Kedu ihe mere nụ mgbe ọbụla eche Africa chọọ ịtụ president the whole Africa the president ọ dị ka ha na-akpọ ya onye na-achọ ịzọ president ahụ ọ ga-eje na western world gamit cha the leaders of western world mgbe bekee pere mpe Europe is very small ha bụkwa na map of Africa anyị nọ n'Europe. Europe is very ndị British amaghị m maka orukwere 50 million sef hapụrụ nke ha na-agụ na Facebook na ihe ịgbachie katapọt ike ọ gafee the whole country ịghọtara but ndị Africa buru ibu sọsọ Nigeria alone karịrị Europe niile so Nigeria ka the whole Europe. Mana jụgodo onwe gị ajụjụ kedu ihe mere nụ mgbe ọbụla the whole petroleum companies na Africa bụ ndị ọcha nwe ya the whole mining system bụ nwa bekee nwe ya the whole everything every economic power nọ n'Africa nwa bekee nwe ya so ị ga-ajụsi onwe gị kedu ihe ọ bụ na Okeke amaghị akpụ isi ka ọ bụ na mma mbara isi adịghị nkọ ịghọtago so all this question ka ị ga-ajụgodo onwe gị first then before anyị eruo ebe anyị na-achọ ije gịnị bụ God what is God is a question ịghọtago mana now ike ịjụ onwe gị ajụjụ a maka na ihe mere anyị anaghị ajụ onwe anyị ajụjụ kedu ihe mere nụ nwa bekee ji wee nwere all the whole company nọ n'Africa all from A to Z all Shoprite bụ ndị South Africa nwe all white nwa bekee South Africa nwe Shoprite ịghọtago most of the companies nọ n'Africa na Nigeria mostly Nigeria most of Africa entirely ịga na enwere onye ojii je kpọta ndị bekee ịghọtago ha na-azụ combine business but the boss behind bụ nwa bekee nwe ya most of them ọ bụghị all of them nwere ndị be anyị nwere anyway but all very very low very low number very low. Now ihe anyị na-achọ ịjụ onwe anyị ajụjụ bụ na kedu ihe mere ihe kpatara ihe a ebe a before anyị because anyị jụrụ what is God mana anyị ga-ebido n'isi maka na ibido n'etiti inwe ụgba ị ga-ebidogoro n'isi wee kọrọ na-abịazi na-abịa kịta anyị wee sị kedu ka esi ree onye isi oche because ndị mmadụ ga-asị ndị isi oche bụ before we are before everybody ndị nweche ndị sị na Igbo sef Igbo land bụ ebe ụwa na wee bido oke nsogbu adịghị onwe onye na-ada otu ya onwe ndị sị na ndị Igbo ndị gboo Africa Mansa Musa Africa is old yes we know onwere nsogbu adịghị so that's why anyị ga-ebidogodo ebe mmiri na wee maba anyị wee marazie
ebe anyị ga-ebidokwa wee chọkwata wara anyị ebe mmiri wee bido mawa anyị. oke kịta na a gwara anyị na ka esi wee ree onye isi oche bụ na enyere ya promise na eze na-eche ike ada ya. ịghọtago enwere ihe ndị Igbo na-asị na Igbo na-enwe eze, Igbo na-enwe eze, Igbo na-enwe eze. Ọ bụghị Igbo enwe eze ka a na-ekwu, enwere ihe ọzọ a na-ekwu die, enwere ihe ọzọ. Inwe eze bụ mmadụ ịpụ eze ọzọ, ya bụ mmadụ inwe eze. oke na mbe a na-ekwu ọ bụ eze ka a na-ekwu. Ọ ya ka iji fụ na kpokoro mbe mbọsị nke mbe a gwara m maka mbe na-eje eri nri na nke mmụọ ọsa aka ọtọ dọsi ebe ahụ dakụwasị azụ ya. Nke ọzọkwa akụkọ ifo ọzọkwa bụkwa ya bụ na eze ekere ebe a na mbe bụ eze ọ dago pụọ eze ọzọ. ihe a na-ekwu bụ adaeze ka a na-ekwu, ọ bụghị adaeze. ịghọtago now ọ bụrụ na eze nke izizi pụọ daa, eze nke ọzọ ga-epute ga-esizi ike karịa eze nke ọzọ. ịghọtago eze nke izizi aha dara ada bụ eze nke izizi, ọ ga-adazi eze ọzọ eputezi eze nke ọzọ siri ike ga-epute. now ka esi wee ree adaeze bụ na enyere promise. ịghọtago enyere promise na ọ ga-abịa anụ adaeze. nke ihe bụ adaeze bụ Igbo, ihe a anyịrị eze. ịghọtago so ọ bụrụ na ịghọta okwu Igbo nwanne, ịghọta ihe a na-akọ. kịta ka anyị jezie na gịnị bụ God nwanne na anya gị nwa na onwe gị. na enwere moto ịfụrụ na-aganụ ihe na-epu uchi dị moto na enwego moto ịfụrụ na-aga ihe na-epu uchi nọ na outside. ana m ajụ mmadụ ajụjụ. enwego ana moto ịfụrụ na-aga ihe na-epu uchi dị moto nọ outside. gwa m ọ bụrụ na enwebeghị anyị edewe nke ahụ n'akụkụ na-ejekwa ebe anyị na-eje. ajụjụ ka m jụrụ, ọ bụrụ na enwe onye nọ ebe a fụgoro moto ihe na-epu uchi nọ na outside ya gwa m. ọkwa m na-enwebeghị ka anyị na-eme uvun on maka na a na-ekwu God a ọ dịghị a ga-asị na ya amazi ihe na enwere ndị ma destin karịa anyị ma anyị na-adazi iberibe. ịghọtago mana ọ bụghị ụta ka o si wee dị because o nwebeghị moto. you never see anything moving, something na-emove no outside. o nwebeghị before. enwebeghị ihe na-emove n'ụwa injin ya no outside. o nwebeghị ebe o mere. it never happen. every moto ọ bụla ịfụrụ n'ụwa injin moto ahụ nọ inside. all of them. o nwebeghị ihe na-emove n'ụwa mụ na gị nọ a sị na things na-emove no outside. never ever happen. i wee fụ ihe mere na nwa bekee ji wee nọdụ in control Africa ka na-agwa gị ha ihe na-agwa gị ha ka i wee fụ ihe mere na oke n'anya. kedu onye bụ mpa mmadụ ebe a? kedu anybody wụ fada here nwa ya nwoke pụta echi disown ya were ihe niile i nyere ya ghafuo. ị ga disown dị nwoke ga disown ya. onye na-ebe a mụrụ nwa ya lia ya jụ ya, nwa ya jụrụ ya ajụ maka we are coming. anyị na-abịa small. onye ọbụla na ebe ahụ fada ka ị ga-esi efil na ọ bụrụ na nwa gị jụ gị kọtọọ gị jee na public metọọ gị na public tee gị ure mee gị akaja ihe dị iche iche even casting you and binding you. ịnọdị ịmana enwere ndị mmadụ na-amaghị nwanne there is a proof. enwere proof dị there is a proof. ọ bụrụ na ịmaghị mara ya taa na mmadụ can extract his own spirit from body mgbe ọ dị alive, ọ bụghị mgbe ọ nwụrụ anwụ. so nna gị mgbe ha na-ebi ndụ there is no fake life. ihe ha biri bụ real life. so that means their spirit ha dị intelligent enough to extract their spirit from body. so they are living soul today. They are living soul today. Your ancestors are living soul. I can bear you witness. You got to... so now ihe mere iji wee nọdụ na condition ị nọ today bụ na there is never a time God na push anything from outside. Never. You got to... so kedu ka mbe ga-esi wee manyezie enyi ụdọ? ọ wee enyi kpụ mbe ka mbọ kpụ enyi ka onye kpụ ibe? ọwụ mbe kpụ enyi ka enyi kpụ ụdọ? ọ mbe kpụ enyi ka enyi kpụ mbe? enyi debere ahụ nọ ya kpụ mbe, mana really ọ mbe kpụ enyi.
ka enyi ha kwana ka enyi ha n'ibu maka enyi ha n'ibu mbe kpụrụ ya na-eje ịghọtago. So oyi mụ bịa duga m ozi ịma na ozi ka unu dujere nwa bekee na ihe ahụ unu na-eje unu dujere ya ozi mana na ihe o mere o je were gị nụrụ adaeze nne n'anya ị na-ata na-abụ mmadụ n'anya n'obi ọ na-ata na-abụ gị n'anya ị chọrọ ịnụ adaeze o were gị jee mbe ji gị jee nụrụ adaeze because ọ nna gị bụ onye create the light eji afụ ụzọ because nna gị esi gị obi udo awanzenze obi udo awanzenze obi udo because the way nna gị ji afụ ụzọ n'ala mmụọ all the life o created here all ndụ o created here bụ the living after death. Ị chọrọ imenyu dị ọrụ okporo isi eke ị chọrọ imenyu dị ọkụ ị gaghị emenyu dị ọkụ. The only way nna gị ga-esi wee keep the fire burning bụ na ọ ya cut the umbilical cord, the connection between you and them. The only way nna gị ga-eji maintain the light because ọ na ọ bụghị ya imenyu dị ọkụ imenyu dị ọkụ ikwenche the existence of your father in the other world. Imenyu dị ọkụ that's why iji were dị ọfọ tụfuo. Ọ bụghị the issue of the ọfọ. The problem bụ na the man created extract his own spirit from the body alive so that o nweghị ihe dị ka ọnwụ. If you extract your spirit mgbe dị alive enweghị gị na ọnwụ ịchara ọnwụ. The body can die anytime. Mgbe ahụ mmụọ ọ bụ that thing the fundamental of every religion. Ị gaghị asị na asị ka m na-asị. Go and do your own research. Every religion bụ this fundamental mana ihe mere bụ na wayo batara ya. ịghọtago the fundamental after that gwa gwara about eluigwe gwara about ọkụ mmụọ. Go and do your own research. Every religion bụ this is their fundamental, but the problem bụ na emere ụnụ pọpị. ịghọtara so onweghị mgbe enweghị nwanne ebe ọ sọrọ gị jee onye ọbụla jụrụ nna ya ga-ajụ ya ajụ and they were disgrace call is a disgrace because ị gaghị asị m na ọ bụghị ya ọ nna gị ọ ga-akọ gị poison. Can your father poison you? Your father nwere ike ihe eti so much that your father will give you something gị nwere ike igbu gị egbu ihe agaghị abara gị uru ihe ichere na nna gị nwere ike inye gị something na-enweghị ike ịbara gị uru iji kedu what is the intention? Kedu ihe anyị na-eme ka ndị why are we behaving like ndị azụ ha azụ? Kedu ihe anyị na-eme omume ka kedu ihe nna gị mmadụ ga-eje were cross ordinary osisi nkịtị desa n'isi bedie nna gị were something ekere eke desa na emu na were etufuo were cross desa na bed ajụọ gị isi na ọfọ nke ahụ ịtụfuru gịnị? Nke ahụ ịtụfuru ọ bụ gịnị? Nke ahụ ịtụfuru ụkwa natural osisi ịfụrụ ya o bụ natural osisi bụrụsie ihe dị iche iche instead of you to found out ihe bụ ihe ịtụfuo ya bụrụ cross tina bụrụ bed ajụọ gị sị gị cross ahụ gịnị? Isi ọwa ọfọ nke ahụ ịtụfukwa nke ọ cross ma onye kerie cross ma onye kerie mana ịma onye kere ọfọ ka onye kere ọfọ a nna gị ịtụfuo ya i werezie nke ma onye kere ndị sarabed ịpụtazie isi m na ịma ihe na-eme na enweghị nwa gị na-aga n'ihu enweghị any generation fra si na that blood pụta nwere ike ibu uru because ị mara about life. Ihe m na-agwa gị bụ enweghị any person si na that family pụta ga-aba uru. Ịchọ itinye ego onweghị onye ga-esi na that line lineage pụta ga-aba uru asị ka ọ bụ because a sị na dibịa gwụrụ ọzọ bụrụ dibịa. Ọsọ gị jee kpọọ ndị ụlọ ekpere ọsọ gị jee Rome kpọta Fada Manford Pope from Rome nwanne ọ gaghị eme nwunye dị n'ime maka Rome papa na onwe ya of Rome adịghị nsọ karịa nna m. Ụdị only onye nwere ike itigbu m n'ọgụ bụ onye ịkarịrị. ịghọtago onye ịkarịrị ka ị ga-etigbu m n'ọgụ ị gaghị etigbu onye ka gị ọ dịghị possible anaghị eme ya eme ị nweghị ike itigbu onye ka gị n'ọgụ is impossible. So nna gị because ọ nwere ihe anyị anaghị eche uche ọnwụ na anyị na-eche uche ọfụma ihe anyị ga-ajụgodo onwe anyị bụ kedu ọ bụ mgbe ndị ochie ke ndị karịrị spiritual power ọ mgbe ndị ochie ka ọkịta
so ụlọ mgbe ndị ochie, that means and the spirit is na lead physical. Yes. Now so ka onye kasị spiritual power nwe ọ nna gị, ọwụhụ ndị ụka, ọwụhụ ndị pastọ. So ndị pastọ na ndị ụka agaghị emenwe anything because ndị ahụ ndị wayo na ndị ochie na ndị ama. Ị ka na-eme ọtụwa gị ime ozugbo, ị ka na-eme ọtụọ gị ime, ịghọtago. So onweghị mgbe ị ga-asị m na God is outside you, is impossible because every motor ọbụla na-emove the engine of the car is inside. Every moving car, the engine of every moving car is within inside. So oh, God will detain that, about good or evil. So God will detain that moves this thing. So the purity is based on you. The purification of that body is you, the man. So condemning your father will tinye gị na early grave, and the na ana mmụọ agwọ gị ezigbo ebe ebe ahụ. Because ya common sense, nwanne m ya na common sense. Enwe ya na mmadụ inwe akọ na uche, enwere ihe na-akpọ akọ na uche. Akọ na uche, ndị Igbo sị gị akọ, uche, echiche, nga, nzuzu, ihe ọma, ihe ọjọọ, ihe efu, afụfụ, nka na onwe. Mmadụ igbo onwe ya na ha anwụ ọnwa, anyị na-agba onwe dị n'ilu ụwa. Ekwubezie maka ọgba nje na iyi ụwa na ọhụrụ steeti. Ya o concept anyị nwere enwe before we had them. Anyị nwere ye before they wrote the Bible. Nonsense. Anyị ji before they wrote the Bible. Mbe abịazie kpọrọ enyi si abịa ka o je kere ya adaeze. Ha ji ihe na-acha kịrịkịrị, ha ji mmanya ọkụ were sie ụmụ ihe dị agha ma egbe ma mma, ewee kweghị nkwa ala eze n'igwe. Mgbe m gwara ụna how the slavery a na-ekwu started, because na onye Igbo anyị enwe ihe a na-akpọ slave. Ihe anyị nwere ohu onye furu efu, ihe furu efu, the lost, because mmadụ isi gị ị na-afụ ụzọ ọ na ifuru ụzọ, ịta na ifuru ụzọ you lost, ọ ị na-afụ ụzọ you see. So the same word ndị Igbo na-eyi ụzụ, ndị Igbo dị egwu. Ọ sị gị nwanne ị na-efu ụzọ, that is ị na-efu ụzọ, you are lost. Ọ sịkwa gị nwanne ị na-afụ ụzọ, that means na ị na-afụ ụzọ, you see. Ịghọtara? So onweghị ihe onwe with slavery nwa bekee brought. How? Ha butere chip de Jesus save. Because dute na nna m gwara m sị m kwụba aka gị ọtọ. Religion of ndị Igbo ya ka ha ji kọpịa in Islam. Isi ala number 1, ịkpọ isi ala. Number 2, na ka ndị Igbo si ekpe ekpere mgbe ndị ochie. Ọ ga-achinye aka ya enu, kwụba aka ya ọtọ. Nekwa ọ bụ aka gị, nekwe dị mas ihe ndị na ndị bekee na-akpọ ihe ahụ Stella. Stella bụ ihe ahụ ịfụrụ na arụsị ahụ edịgasị na arụsị. Ọwụ sign bụ datin. Ịghọtara? Sign ahụ dị na arụsị ahụ sign. Ọwụ destiny dị that place. Kwụba aka gị ọtọ. Ịghọtago? Ịkwụba aka gị ọtọ. Then ide n'obi. Iru obi, that is iru obi gị. Ọ ya bụ iru obi ahụ arụrụ. Ịghọtago? Then ide aka n'ikpere gị, that is iju ogu. Ike ọfọ. Ọ ihe na mkpụrụ ebe a na-awụ n'aha Nna na Nwa na Mmụọ Nsọ. Ịghọtago? Now ọwụ na ị na-anya ị ga-afụ na obi gị dị na left side, mkpụrụ obi gị dị n'aka ekpe gị. That means and aka ekpe aka ikpe. So justice here. Ịghọtara? So these things ndị be anyị ma bụ ya ama all this nke a transfer to Islam. Ha na-akpọ isi ala, iru ala ahụ mmadụ asị nwanne anya ruo gị ala, iru ala. Ịghọtago? Ọ na-eme okenye na-agụ nwatakịrị okwu na be anyị okpuru ihu na ọ naghị ekwere ya anya n'ihu. Ịghọtara? Ya sị nwoke mgbe n'ihu gị, ọ na-eme mmadụ jee na nke eze mgbe ahụ eze ndị arụrụ ana o mee aka ụta eze etinye ya aka n'azụ. Ịghọtago? Iru ala. Ọ bụ iru ala ahụ ka ha na-etizi, a na-akpọ isi ihu ala ebe ahụ kụchasị ahụ isi na-eji oji. Ọ iru ala ahụ. Ịghọtago? Ndị Igbo si na onye fere eze ka eze na-eru. Ịghọtara? Ide aka n'anyanwụ, akụba aka gị ọtọ, kwụba aka gị ọtọ. Then ide n'obi, umeala, iru obi. Ọnya bụ iru obi. A na-arụ obi arụ n'ala Igbo, na-arụ oche anyanwụ. Ịghọtago? Then iju ogu na ike ọfọ. A na-ekwuzi okwu imezi abụ ntị, a na-akpọ ịrụ abụ. All these things ihe a na-eme na Judaism, Islam and Christian. Absolute. Ihe m na-agwa gị bụ absolute truth. Ọ bụkwa ha nke nwere ka ele gị, no. So all the practices of that thing ka a na-eme. So nke nwere na-abịazi na-agwa m na ndị tinyere disi fundamentals bụ ndị iberibe.
na ha nọ n'ọkụ mmụọ ka gịnị. Mana ndị a na-emezi ya ka ị na-eme today, so ha nọ n'ọkụ mmụọ ị na-eme taa. Nna gị si gị everyday, nna gị pụta n'ụtụtụ ọ sị gị kwụba aka gị ọtọ. Kedu ihe ndị na-ete isi anyị na-eme? Gịnị ka fada na-eme oji? Ejere m seminary school, fada pụta ka anyị rịọ arịrịọ. Gịnị bụ ya? Nwanyị o ji wee wenye aka ya na-aba enu wee na-arịọ arịrịọ, ya wetuo ya na ya. Fada bata n'ụlọ ụka, the first thing ọ ga-eme bụ ịkpọ isi ala. Go and do your own research. Ọnwụ na ndị na-agụ egwu na-agụ, fada bata, the first thing fada ga-eme bụ oruo isi. O rusia isi, oje nọdụ anị. Akwụsịzie dị egwu obinie. Ọ sị gị wenite n'obi unu enu iru obi. Isizie anyị ewenitego ya n'ebe di nwe na anyị nọ. Gịnị wụ di ebe ahụ? Why not na Jizọs? Why not Chukwu? Onye o ji wee si di the master. Give elevate your heart ka ọ dị ka isi gị, because as above so below. For this below to be, it must become as this. Ya bụ isi na ọdụ. You got that? Then how do isi na ọdụ become? Justify. Akara aka eji wee nwee aka ekpe n'aka nne. Destiny dị bụ, we have them. So because there is no how moto ga-eji na-aga aga without engine being inside. Enweghị engine moto na-adị n'iro. Engine moto dị n'ime. Enweghị engine, afụbeghị m engine moto dị n'iro before. I never see. I've never seen engine moto dị outside. So ndị a ga-apụtazi agwazie m na engine moto nọ na Rome. Na engine moto nọ na Rome ga-ebu anyị wee gaa. Ebe ka o ga-ebu anyị eje? Engine moto nwa dị na Rome ọ ga-ebu anyị eje ebe? Ọ nọ na Israel, ọ nọ na Rome. Unu emejogo. Nwanna unu emejogo. Ihe nna agbara gị ama. Ọfọ symbolizes ihe nna gị ji afụ ụzọ n'ala mmụọ. Ị ga-ekpu isi eke. Ị ga-etibe anya afọ. Ndị ọnwụ na ikpughi isi real life. Igbo isi eke. Enwere ya akpụ isi eke, o tiwere anya afọ ụzọ. O tiwere anya afọ ụzọ ihe ọ ga-eme gị. Na esi na ụlọ onweghị onye ga-aga n'iru ebe ahụ. Nwanna isi na ọ bụ asị, you will bear me witness. Enweghị onye n'ime ụnụ ga-aga n'iru. As long as na ikwenchi dị fire. Nwanna ikwenchi ya ọkụ iji gị na-afụ ụzọ. Ikwenchi ọkụ iji gị na-afụ ụzọ. Because ị maghị ihe anya pụtara, ị mara ihe bụ anya. Ị mara ihe bụ anya. Ndị mmadụ ama ha che na anya bụ ụdị. Nna nwanne, anya abụghị akwa ihe ya ahụ ị na-echewu. As long as na ikwenchiri that life of that man, ikwenchiri ya, ọ ga-ekwenchi your own. If you kwenchila, olesi ma nna gị ọwụ onye arụrụ ala mgbe ndị gboo. Nsogbu adị, enwe ndị bụ ndị arụrụ ala mgbe ndị gboo. Nna gị wụrụ onye arụrụ ala mgbe ndị gboo, ihe agwọ mụrụ ga-eto ogologo. Mana ọ bụrụ na nna gị abụghị onye arụrụ ala na onye aka ya dị ọcha kwụbara aka ya ọtọ, that is how ife anyanwụ wake up in the morning, ndị Igbo akpọ ya ọwụwa anyanwụ. N'ehihie akpọ ya ehihie, akpọghọzi ya the sentinel. Why na-akpọghọzi ya ọwụwa anyanwụ? Ọ ga-asị ya ehihie, o change gafa. That is Oriana. Ịghọtago? O ruzie na mgbede ọsịa mgbede, ọkpọghọzikwa ya anyanwụ, ọkpọghọzi ya anwụ, ọ ga-asị anwụ adaana. Ịghọtago? O change afa. O ruo n'abalị, ọsọwa abalị, o change n'afa. Ndị mechara destiny mesịa ya wee sị gị na enwere ihe a na-eri eri a na-akpọ ofe. Unu wee jee ụnụ ụka sị unu na-efe Chukwu. Kedu ihe wuzi ofe na ife Chukwu? Kedu ihe o ji wee rụ the same name ka ofe na ife Chukwu na-aza? And ofe iburu nri akpụrụ akpụta ị na ofe obufe ya. That means ofufe. That means ọ na-agwa gị na for you to ascend, nri anụnwa ịgafe na akpịrị ya na ọ na-edere ofe aha ka unu na-eje n'ụlọ ụka eme. Mana ị dara ya because onweghị mgbe nwoke machara ihe a niile ga-anyụchi nsị ụzọ ka nwa ya na onwe ya ọ fụrụ n'anya ọ ga-eduhie ya ụzọ. Ọ gaghị emenwe. Nna gị agaghị eme. Ọ gaghị eduhie nwe ụzọ. Nna gị agaghị eduhie ụzọ. Asị ka nwanne ekweghị m. I don't agree, ekweghị m. Because afụbeghị m nna mụsịrị nwa prepara nwa ya cheat. Afụbeghị m. Ọwụ na ọma ha, ọsị na ọma ha, ọwụ na ọma ha. Because e nwere ndị a na-ebugharị cross Jizọs, ha ama ha, nsogbu adịghị. Ịghọtago? Mana the consequence of that thing ha na-eme, nature anaghị akpa asị na ama ịma ha. That's why ka o mere gị ebere asịkwa. Ịghọtara? Nature anaghị akpa asị because isi na asị nwanne pụọ n'anwụ
nọdị na anwụ, ezigbo anwụ chaa ga-efu ihe ya. Nature don't care. Ọ gaa na mmiri ebe mmiri dọrọ River Niger ma kpụrụ ebe ahụ mmiri erie gị. Nature amara ihe ị na-akọ. So ọ bụ ngụnwa ga-arụ fly and boat ị ga-eji wee ha nga n'elu mmiri a. Ịrụhụ fly and boat n'elu mmiri a nwanne, ịba ahịa mmiri erie gị. Ị gaa n'ọnụ ọdụm ma ọ n'ọnụ agụ, nwanne agụ ata gị. Olesi ma ị nwere protection, agụ na-eme ọfụ ọgbafuo, ya bụ na agụ ya ataghị, mana iru ebe ahụ agụ ata gị. So ihe onu na-ekwu na e nwere one man peaceful man dị peace nọ somewhere, nwanne ị na-akọtu, ịghọtago, ị na-akọtu. Waya eji wee sị gị aka ekpe. Kedu ihe bụ ekpe? Kedu ihe bụ ekpe? Kedu ihe bụ nri? Waya eji nwee ụkwụ ekpe, nwee ikpere ụkwụ, nwee ọbụ ụkwụ, nwee mkpụrụ ụkwụ? Why? Because if you know, if you chọọ ịmata asụsụ n'ụwa, mara Igbo. Ịmara Igbo, mara ihe ndị ọzọ. O nweghị mgbe a ga-anọkọta nwa ọbụ ụkwụ. Why na-akpọ ya ihe niile ụkwụ? Akpọ ya ọbụ ụkwụ. Kpọọ nke ọzọ mkpụrụ aka, kpọọ ọbụ aka. Kpọọ ya iru. Why eji kpọọ ya iru mmadụ ma ihu mmadụ, whatever. Ihe niile awụcha afa. Isizie na the same man kụzichara gị ihe niile a ka ị ga-esi wee pụọ ndụ. Na the same man amaghazi ihe n'ọwụsọ man from Europe bịaziri, ịtụtụrụzie nna gị tụhuo. Unu ka na-ebido unu ka na Genesis. Ihe na Genesis nwanne, ihe ọ sọrọ gị mee, your desire will never ever be attained. Quote me right. Olesi memere nsọ ala. Your desire can never ever be attained. Never. With you, your money. You will be hopeless and helpless. You got the hopeless and helpless. All your dream will be nothing but illusion. Fleeting illusion. In your eye, you get love, no passion, no ambition for something, but you can never attain them. You can never ever, because that is life for you. Onye ndị iro bịara na border ya ọgba ọsọ is a coward. It's heavy one. Nature is not. Nature nyere gị na agụ, ka ịhụrụ agụ na anyị ga-afụ na o nwere eze na-adị ka key na-anọ ebe a. Ịghọtago? Eze aha na-anọ ka key. Naturally nature setịrị agụ. O nwere ndị Igbo na-akpa isi agụ a na-eyi eyi. E nwere ihe ndị Igbo ji eyi isi agụ, mana nke ha ụfọdụ another day. O nwere ihe agụ symbolizes something spiritually. Everything na-eme exist n'ụwa, all symbol, all spiritual symbol. Bụ na ịmara. Every animal, every human being represents something in spiritual rhythm and physical rhythm. So iche na ụwa dị iberibe, need smart, you highest fool nọ n'ụwa. Ị gaghị asị na okike creation dị iberibe wee na-create. It's not all not the iberibe, ọ gaghị create anything. And this na-enweghị consequence of anything ọ bụla ị na-eme, ma na ịghọta ihe na-akọ. Because if ọ bụrụ na enweghị balance, there will be no creation. So everything nwere consequence. Ị gaghị apụta n'ụwa nwanne, ị nwere ike ịfụ Mercedes like ya, ma ọ bụrụ na enweghị ego Mercedes, ị gaghị azụ ya. Ịghọtago? So onweghị onye ga-enye gị more promise, true promise than your father. Nobody. Onwere onye ọ bụ n'ụwa can ever give you, unless ma your father or a victim of deceit. Because onye nwe na onwe ọ bụrụ na ị n'ihi deceit, o tekiri gị some few time, just a few moments, ịghọta na ihe a asị. O eteki gị few days, ịmana na mmadụ tinyere gị asị na o teki gị some days, ịghọta na asị. Ma ọ bụrụ na ị dị straightforward, ma ọ bụrụ na ị kwụkwara aka gị ọtọ, because onye na-enwe ihe obu enwe ihe ọ na-akwafu. Onye na-enwe ihe obu enwe ihe ọ na-akwafu. So mmadụ tụọrọ gị asị taa, tụọrọ gị asị echi na nke ịtọ ijide, because ngụwa na onwe gị mara ihe bụ asị. So ife ha na-asị ozugbo ị mara ya, because ọ dịghị n'ime gị, iwe onye kọrọkọrọ. So onye bụ ha kọrọkọrọ bịa, okwu olise kọrọkọrọ taa kwuo ya echi, ya asị this guy sef ka ihe onye na-akọ dị, because onye amaghị ihe this guy na-akọ taa ka ihe onye na-akọ, o doghị gị anya, because ịma ha anya. Mana ọ bụrụ na iwe onye wuruwuru, nwanne wuruwuru bịa o buru gị na asị na onye mmiri fụrụ okwu ya ka ọ na-eri, onye osimiri fụrụ okwu ya ka ọ na-eri. Simple. So ọ bụrụ na anyị mee nsọ ala, nwanne nna agwa unu nke bụ eziokwu,
onweghị enemy nwere ike cross our border. I'm telling you the fact. ọwụ mma ya defend gị, but the spirit in you, the power in you is greater than power in enemy, because ọwụ ngụ nwe border is yours. Border gị bụ ihe ahụ, so mmadụ agaghị across your border is impossible. Mana anyị jụrụ gị ajụ because nna gị nọ na anị jụ gị, ọ na-esogharị gị because they are spirit being. Ọ jụrụ gị ajụ, so onye nna ya jụrụ kedu onye ga-afụ ya n'anya? Onye nna ya jụrụ ajụ kedu onye ga-afụ ya n'anya? Ka nna ajụ ụnụ ajụjụ biko ndị Igbo, ha wa antichrist, they love Jesus. Nwanne onwere onye dị kia, nobody care whatever we worship. Onwere onye dị kia, I don't care. Ị na-ejere m n'igwe, ị naghị ejere m n'igwe, me I don't care. Ihe ọ sọrọ gị na-eme, but ị mara amara na your complaints will be in vain, because iji ego gaa na fuel ebe a na-ere fuel, si agbara gị fuel iji ego, nobody will give you fuel. Enweghị onye na-agbara gị any fuel. Ị ga ebe a na-ere fuel si nwanne achọrọ m ịgba fuel ejighị m ego, ma gị ọsọ gị na-ebe akwa ebe ahụ, nobody will answer you. Enweghị na-agbara gị any fuel. Ọ ihe ị na-eme. Onye ga-agbara gị fuel wụ nna gị ka ị kpọrọ tụtụrụ n'ọtụtụ tụhuo na ka ihe bụ ịkpọ ọkụ. Nwanne kere ihe na-agbara ihe ọkụ, ke ihe na-agba na-ezuzugharị ka ndị iberibe. So if you know this thing ji gị akparịta na ego, nwanne ego is not natural, is a man made. Ego is man made. So all your attitude can be drawback, because ihe nna gị na-eme gị ọ na-akpọ gị oku, because ịkpọ mmadụ oku wee kpọ ya ọkụ. The punishment is because ọ chọọ ka ifo ụzọ, because ifu efu mmadụ iwu ohu. Ọ ihe ahụ na-akpọ slave. Mmadụ ifu efu ihu ehu bụ ohu. So nna gị achọghị ka ifuo because he chọọ to go down the light. Because bicycle, ihe na-anya bicycle wụ the chain nọ n'azụ ya. Go and check. The bicycle ị na-anya wụ chain nọ n'azụ ya. Onye na-anya the bicycle ọwụ nke nọ n'ihu. Ịghọtago? So all the same thing. God ị na-ekwu bụ the movement na-emove gị. That is why mgbe ọbụla mmadụ kwụsịrị iku ume, onye ahụ anwụrụ, because Chukwu apụgo n'ime gị. Ịghọtago? Ọpụ ha n'ime gị nwụọ. So kedu ka mmadụ ga-esi anọkọta nọ na-eche na enwere somebody nọ somewhere? Nwanne ọ bụrụ about that. Nature is about balance. You must understand this thing. That is why nna gị ji wee gwa gị always every other name anyị nwechara those names, so ohu ume, all those things are symbolism of life. All symbolism of life. That's why we deify them, put them for you to know. Ndị a bịazie how ka a ga-esi wee mee ka ọ ka mma, ha ebugo ha mee ya elevate. The same, exactly the same thing o. Ha mee ya elevate. Ọ dịzị ka asị na enwere, even in that same book ha gwara gị na God live inside you. The temple of God is all the everywhere na the book, but ha tirie n'azụ werezie all those fancy talk wee mee public everywhere. Ndị otu anyị na-eje na-aga ụka, ma ndị na-ete isi ala, ma ndị na-eme Judaism, mmadụ one n'ime ha gụgoro the religious book ahụ. 99% of them agụbeghị that religious book. None of them. Sọsọ ihe ha ma those verses pastor na-agụ ma nke fada na-agụ. Period. Ọgwụna ha asị gị n'ụlọ ụka ka asị gị Christ like, ndị na-eje Christian bụkwa ndị chọrọ ịdị ka Christ. Ịghọtago? Dọ ha gwara gị na sị gị Christ rụrụ ọrụ ebube, o mere magic, kpọpụ onye isi ọfụ ụzọ, gberite onye nwụrụ anwụ. Nna nwanne gị, how can you asị gị mee ka Christ na ị ga-eme better than Christ? Nwanne ị ga-emenwu mmadụ ọfụ ụzọ with true magic. Ị ga-emenwu mmadụ ọfụ ụzọ. All those things to glorify. You got to glorify the man that never existed. You got to glorify ya asị o mere mmadụ ọfụ ụzọ. Nna nwanne na village anyị ndị kpuru isi ka nkụ, ndị ngwọrọ ka nkụ. You got so now, so only that time ka o nwere ike ime, ọ gaghị emezi ọzọ. Mmadụ enweghịzi ike ime mmadụ ọfụ ụzọ, mmadụ enweghịzi ike ime mmadụ ọga ije, ya nonsense, ya na-akọ akụkọ ụmụazị. The issue here is mgbe a mụrụ nwatakịrị obebe akwa. Anyị nwawo mmadụ kwesịrị ịjụ onwe anyị, why are we happy this child na-ebe akwa? Mmadụ nwụzie ibebe akwa, mana mmụọ mmadụ gịnị na-eme o ji ebe akwa? Nwatakịrị o ji ebe akwa? Ka anyị jụgodo nwaanyị ihe na-eme nwatakịrị o ji ebe akwa. Let us ask this child. Mba, anyị agaghị eme. Ihe anyị ga-eme bụ anyị akọba nonsense
a ga-eme baptizim, a ga-eme nka, a ga-eme nka. All these things a na-ekwucha nsogbu adịghị without a single program for this child to navigate, without a single direction plan for this child. Everything we have, a ga-eme baptizim, a ga-eri oriri amụrụ nwa, akụkụ bute nwa, naming ceremony, baby ceremony, birthday ceremony. Nsogbu adịghị. The only thing lack here is the direction for a child. No, ọ dịghị. Man, everything dị. We can dance and memorize, but this child no plan. Orukwe echi obidokwe ebe unu kwụsịrị, tiwekwe egbuo ha ya ata ha anyị, o tie Assemblies of God to ozuhorie, o jee Grace of God echi ozuhorie, o jee Chorobi na Ncherabịa echi ozuhorie. Ọ bụ ihe nwanne, ihe mụrụ ya agwọ mụrụ na-eto ogologo. Ọ bụ nga create is your own creation. You have no plan for your child bụrụ onye iberibe. Ịghọtago? Ọ ga-adị anyị ka egwuregwu, mana anyị na-amụkwana nwa. Mmadụ ole n'ime anyị ebe a ji nwa? Ịghọtago? Bọtụ nwa aha anyị ji na nwanne, jiri onwe gị nwee example. Iwu go plane na-agba without compass, because plane na-agba n'elu without n'anya. The same thing na plane na-eme n'elu ka ngo nwa nọ n'ụwa. Jugodo onwe gị ajụjụ na kedu ebe your destination. That is kedu your destination. As ihe ebigide ntele mmadụ nwụọ ọwa, kedu ebe your destination? Kedu ebe ị na-eje eje? Where are we going? Where are we coming from? Why are we here? Why are we here? Kedu ebe anyị na-eje? Where are we coming from? Where are we going? Why are we here? Kedu ebe anyị na-eje? You go plane nọkọtara fego na-efe na-agagharị. Ofegide ebe mfu ele ya agwụ na ọdana na ntiisi. Ifu ha na plane nọkọtara n'ofe n'elu without a destination. Never. So it's not possible. That means e nwere ebe mmadụ na-eje. The only thing bụ na nna gị ma ya ịtụtụrụ na atụfuo, kpọọ ya ọkụ, bushit ye n'abalị ọbụla, chere akwụkwọ nwa bekee, akwụkwọ ndị Rom, wee na cast spells on his head. Nwanne agbasi ọsọ agụọ mile. Onye si na ọba asị, nwanne gaa n'ala Igbo, go to Igbo land and see yourself. The young boys na n'ala Igbo now, ịjụọ 90% they want to leave the country. 90 they want to leave the country. So ka onye Igbo ka onye ga-anọ dị ka ihe unu natara ndụ na afọ ezuzu ekwugheri kedu 90% want to go, onye ga-anọ ebe ahụ. Ndị ugwu anaghị achọ ịpụ apụ, nwe ebe ha na-eje. Ndị Yoruba anaghị achọ ịpụ apụ, nwe ebe ha na-eje. Mana anyị nwa na onwe anyị na-achụ anyị ọsọ, anyị chọrọ ịpapụ. That means ha ga-abịa ebe ahụ were dị anyị peacefully. So onweghị ndị na-achọ iwere anyị gị illegally. Ịhapụrụ mmadụ one n'ime anyị nwere ụlọ na village na-eru ahịa. Mmadụ one n'ime anyị nọ ebe a nwere ụlọ na village ọ na-eru ahịhịa. O jikwa millions of dollars wee rụ millions of naira. Ụlọ anyị na-eru ahịhịa nwe na. Ọ nọkwa Lagos o. Ọ nọ Lagos for 10 years, 20 years ọ nabeghị. 15 years ọ nabeghị. Ọ na Abuja 10 years ọ nabeghị. Ọ na Ugwu Hausa 10 years ana m ekwuzi ndị nọ Ghana ka ndị na Ivory Coast ka ndị nọ ala bekee. So kedu ihe ị na-azọrọ a na-ịgaghị ebi ya? A na-ebu ụmụ ibe anaghị ebu a na-ebu. So ị na-azụ ana, that means you must occupy the land. Nature abhors a vacuum. Nature abhors vacuum. Ịnọdụ na Ọnịcha nwee ụlọ na village, enweghị onye bi oru ahịa, ọchịcha will go there and stay. Kedu ihe ị na-akwụ kwụsịrị ụgwọ ụlọ na Ọnịcha ebe ọ bụ na from Ọnịcha to your village with 25 minutes or 30 minutes? Why are you paying house rent in Ọnịcha? Ị na-azụ ahịa na main market, your village bụkwa na Owerri ma ọ bụ na Ihiala. Ka ihe na-emezi na Ọnịcha? Ka ihe na-eme na Ọnịcha ọ bụ na village gị dị na-akwụfụsị ụgwọ ụlọ for nothing sake. E nwere ike onye a nwere moto, ọgwụkwa ha na onwe ha moto, asị na onwe ha moto, asị na onwe ha moto, mana onye a nwere moto goslo kembọsị goslo bido dị ọkwa na Ọnịcha Owerri road. Well, kedu mbọsị goslo dị bara Ọnịcha Owerri road but obi na Ọnịcha asị obi abroad. Ha na ndị Ọnịcha bata Christmas na Christmas efu ya olodu gbochie ka moto juu, o buru moto wee ọda na village. Ha unu ololo ndị Christmas elole. Ọ na-eweta aka second third, ọwa 27 ka ọ batara. Ọ na-eweta aka second third hụ ya again ọ paak ọkọ ngwo disem ngwongwo ahụ eburu na ọ dịka ụmụ nnụnụ. Disem ngwongwo ahụ ọ paak bakwa ya again kwa na-agba ụzọ ogologo. Why?
Why? Ụmụnne, ọ bụ na Okeke amaghị akpọ isi ka ọ bụ na mma abalịsa dị nkwa? Agwara m ụnụ agba nwanne, onye riri amụ ebele ji ibi ụgwọ. Onye riri amụ ebele ji ibi ụgwọ, ị gaghị agbanarị nwunye n'ọsọ. We are here programmed to receive. You can check out anytime you like, but you can never leave. O nwere egwu a na-agụ, all I got doesn't have way, scolding in my head, one smile of eucalyptus rising up in the air, up ahead in the distance I saw a shimmering light, Hotel California. All because of this word go to work word egwu. Because one day you can never escape. It's magnet. Life is about magnetism. Electro and magnet. You can check out anytime you like, but you can never leave. So ọ kaara gị mma na iji n'oge bido amendment, because ị gaghị agbanarị ya n'ọsọ. You can never, because you are within the system. You can never leave. You are within the system. Nwanne, you can never leave this system. You can only be recycling and recycling. If you like, you take a knife to cut the beast. You can never kill the beast. You can never kill the beast. Only thing, you look for the passage back to the where you were before. Simple. Look for the passage back to where you were before. You can never kill the beast. Never. Even though ọ gwara gị sị gị na in the beginning there was darkness of chaos. Oh, did the God of creation in that Bible kill the beast? No. He set law for the beast. He never kill the beast. So those people ndị pro na line, kedu ihe o mere ha? O mee ha expel, chụpụ ha, ha taba afọ nwụọ ọnwụ. Ọkwa ihe a gwara unu. Ọ gwara gị ndị pro na line, Adam fọkụrụ up, ọ chụpụ ya. Eve fọkụrụ up, onye ya afụfụ. Cain fọkụrụ up, ọ chụpụ ya. Ihe a wụsị, ọkwa ihe ọmụmụ kwuru ya, ọkwa ihe a kwuru na akwụkwọ na-agụ. So you can never leave. You can never. So the best thing for you now, maintain. Look for taxi with compass, which is nsọ ala Igbo, which is ihe anyị na-ewetara unu. Ihe anyị na-ewetara unu bụ for your own good, not me, not ndozi ọdịna, not anybody, because ọwụ ngịnwa bụ the champion. Ngịnwa bụ obe, ngịnwa jide mma. Mana ọwụzie na obe gị wụ step 20 step obe, and ebe na-achọ iri go 50 step obe. How do you manage to do that? Ọwụ na obe gị, obe iji arị elu mbube ka anyị na-akpọ ya, na ọ dị 20 step, and ebe na-achọ iri go the 50 step. Nwanne, what can you do? Ma bụrụ ndị Igbo. You got to go. So ọ bụghị about somebody telling you something. Nwanne, anything apart from destiny is secondary. You can have them. Secondary is necessary, but priority is the first, because ị gaghị agụnwu second 2 without ego 1 is impossible. Then ị bụrụ onye iberibe. You got to go. So ihe ọ bụla ị na-achọ n'ụwa, nwanne, nwetagodo obi gị. If you get your heart in order, as above so below. Principle of correspondence, nwetagodo. That is your strength. Ebe ahụ ka ume dị. You got to go. Inwete because correspondent is related to ume. That is the savior. Ha na-agwa about Isaiah. You got to go. So ọwụ na inwete, first of all, the correspondence, your heart, very well, may attach to the principle of mentalism, which is the head. Then ume, which is the savior, will come. You got that? Mana ọ bụrụ na enwetaghị this correspondence very well, this your obiga, enweghị ike ịrụ nwa obi. Nwanne, ị na-akọtu. You got to go. Then onye aha bụzi ohu, ịbụrụzie lost man, because anya ga-apụgo igbugo isi. Mana ọgwụkwa na ịrụọ obi gị, ịfụgbazi ụzọ, because ị ga-ejizi anya gị aha tinye ya n'obi, were obi gị tinye n'anya gị, ha na-abụrụzie ofu, inye ya balance, ịpụọ ndụ. Mana ọgwụkwa na obi gị na-eme ọzọ, isi ga na-eme ọzọ, anya ga na-eme ọzọ, ntị ga na-eme ọzọ, chibuo ọzọ anụ ọzọ, chibuo anụ ọzọ, chibuo anụ ọzọ. Mana ịbago n'ezigbo akụkọ, antịrị mmechin ka ị nọ. Ị ga-akọmplen gide n'ụwa, ị ga-akọmplen gide nwanne, kọmplen ga-awụ your surname. Complain ga-awụ your surname because nobody cares. Isi na asị goat zara ngeti, the first animal ga-afụ gị ebe ahụ ga-eri gị.
go to Serengeti, the first animal ga-afụ gị ebe ahụ will eat you off. That is how nature operates. As long as na eweghị an agent ewere agent Chaka ghọrọ mgbọ Chaka ghọrọ mgbọ unless ma iwe agent, they will guide you and feed you and arm you. Mana ọ na-eweghị agent nwanne, forget. Kedu uru ịbara? Kedu uru ịbara na naturally na kedu uru ịbara nature? Gagodi m kedu uru ịbara nature now? You are a liability. Ibe a liability na kedu ihe nwanne as a human being now? Kedu your own this thing? Kedu? Because enwere obodo nwere president, nwee gọọmenti, nwee gọvanọ. Ịghọtago? Nsogbu adị. Ngwa chekizie ka anyị base na nature now. Ke he represent for nature. Kedu ihe ị na-achọ ka nature mere gị nke a? You want to be rich, you want to be healthy, you want to this, you want that. In exchange of by what? Exchange with what? In exchange with what? That is the problem. It chọrọ paradise. You want paradise. You want to be happy. I just wanna be rich. I don't understand why. Yeah, you just wanna be rich, but you don't understand why. You chọrọ ịkpata ego. You love flashy cars, flashy things. Look at man. All those things are secondary. You can have them. If your mind is properly developed, you can have them. But we have your priority. Ana nwanne na mgbere ejeghị ije ma ọ gbara ọsọ erente kụọrọ nwa mgbere aka si kwọrọ gị aka. Ị maghị ede afa gị mana ị chọrọ ịgba limousine. Ị maghị your destiny, ị maghị your destination mana ị chọrọ ịgba limousine. Limousine na-agụ gị agụụ mana ị maghị akara aka nke gị nwa. Ị marọ your own akara aka ị maghị mana ị chọrọ ịgba ligbo. Ọ bụrụ oge o mebe ihe na-abụghị nke ya asị na arụ eme onye ọ butere ochi na ama ya na amaghị mmadụ ikowe akpa ya akpa ya ebe aka ya na-eru ya butere ochi na ama. All those things a na-ego is normal secondary things. Anybody in this life can have them, but in commerce property is wealth. Always were your brain, because minerals is everywhere. Were your brain to create what you want. Enwe ihe na-akpọ trade by barter mgbe ndị ochie. Ine m ife a ma anaghị ogbo, ine m beans ma anaghị garị ma ọrụ ndị abịrịba, ine m beans ma anaghị garị. So now ị ga-echange isi that now. Ịrụpụtazie ihe a ire ya wee goro ihe a. Ịrụpụta ihe a ire ya wee goro ihe a. Mana nwanne ịdịghị mma polisi, ịdịghị mma kọtụma. Nke onye rụrụ ka ị ga-egoro. Iji ha ego ị ga-eji egoro. Iji ha ụbụrụ ị ga-eji arụ. Ebe ekwene ka ị ga-anọzi. Ịghọtago? Onye obodo nsogbu a na-ekwu maka ya. So ọ bụrụ na anyị hibezie nsọ ala, back ya nsọ ala up with natural science, anyị ebidozie develop. Ọsọkwa anya bụ na ọsọ ntu ka anyị ma arụ. Anyị ga-arụgide dị ntu ahụ until anyị graduate eto spanner. Anyị graduate eto spanner. Anyị arịa to screwdriver until anyị arụgide nwere ike before ụmụ anyị na-etozi. Ha nwere ike ha arụzi screwdriver, ha arụwazie plug. Ịghọtago? But you must lay foundation of economic development from your own ụbụrụ isi gị. From ụbụrụ isi gị nwanne. That's why nji sị gị kedu ihe ị na-eme na township. Ị gaghị eme ọ flat ibi gị ga-anọ eme. Ọ na flat mana na village unu nwere big house, onwe ndị bi. Enwe onye bi na big house ọ na flat unu dị 10 wee biri. O nwere ike unu nwere ụmụnne ite naanị. Unu bi na one flat 2 rooms. Ebe ahụ gị ga-anọ wee rụ ihe nwa. Iwe ike iche uche that kind place, ọkwa ma. Ị na-achọ ka iche uche nwere ike ngozi etinye ife anya mama ụra mama okeke bie m aka papa. Ebe ahụ gị ga na-eche uche. Ị gaa n'ọpa iwe ka ọ dịka ebe eruru soja ant na-aga. Nwanne enweghị onye na-aga ebe a ga-eche uche. Enweghị onye nwere ike ịga nwụ data eri anọ ebe ahụ everyday. Ị ga Lagos ebe pi mhọnụ ka a na nwanne ite isi ebe a mana pi ichebe mọ na chija pi. Nwanne ọ bụ otu a ka mmadụ nwanne ya ghara mmadụ madness.
ị nweghị ike ichenwe uche ebe ahụ. Uche n'idiri quietness. Iche iche uche ịnidiri ebe ndo dị, ebe nwere quiet, ebe dị peace. Ịbịa chee uche, chepụta uche echiche ọfụma. Ọ dị gị surprise na enweghị anyị na-arụpụtanwu. Gaa na Chinese compound, nwere ike gaghị ama na mmadụ 2000 nọ dị, ị gaghị anụ kpakam. Ị nweghị ike ịma na mmadụ 1 million nọ ebe a, biko ha na-eche uche. Nke anyị bụ ike mmadụ ịbụọ sef, ndị ojii ịbụọ pụta hie ọsọ ga-agba. Ụdị nwere ike onwe ike otie ọgụsa, nwere ike ebe ọ na-ekwu okwu na-atụ aka buye onye na-agara onwe ụzọ aka n'anya ka ọ na-atụpụ onye na-ere anị. Ịma ha na ọsọ foonu ka ọ na-aza, so foonu na-atụ aka ka onye na-ere anị bifo onye mere ogwupịa mmadụ, onye na-agafere onwe ogwupịa ya anya. Mba, onwe onye si mmadụ ekwukwe n'okwu ịghọtago, mana abịa na ama njakịrị ka a na-ekwu eziokwu. The place dị so lousy because anyị dị congested in one place. Anyị hapụrụ ịga n'ala Igbo villages, ọ dịka ebe a gbara ọsọ abịa ụlọ, onwe onye na ya ka jụọ ese gwa asị, onwe onye na ebe a. Mana ịgazie na Ọnịcha, mmadụ eji isi kpochie ụzọ, ị na-ajụ ha osi ugwu Awụsa wee bịa ka ọ si Lagos bịa, ọkwara ala Igbo ka ndị asị. Ka ekwere ihe mere ndị a enweghị ike isi na be ha na village na-apụta taa, so that this town will be decongested. Why? Asị ụzọ adịghị, ụzọ dị, nwere major road. Nigeria enweghị ụzọ mana enwere major road jere ha niile. So ụmụ ibe, tupu mmadụ na-agwa gị ihe bụ God, biko jụgodo onye aha moto ọ na-anya kedu ihe na-anya ya, machine ọdịnihu, injin ọdịnihu. Ọ sị gị mba, isi ya ngwanụ, the judgment is within you. So ihe anyị chere Chukwu ga-eme gị, nsogbu adịghị, mana ọ n'ime gị ka ọ eme. O nweghị mgbe ọ na-abịa ịkpọrọ gị, o nweghị mgbe ọ na-abịa jọji gị. Mba, ọ ga-ajọji gị now. Ọ ga-ajọji gị now because ọ bụrụ na that man bụ your ancestors or your father or whatever, na the man mere ihe Chukwu ya chọrọ, then the man a transform to Chukwu. Ịghọtago onye mga na-agwa gị ya. Ọ the man bụ your angel ga na-guide gị, eji wee na-asị angel Michael, nna gị ji wee na-asị ndị ichie. So your guidance bụ that person mụrụ gị, onye bụ your guidance. Then ime ọgwụọ gị ịba, ime mma oto gị, ime njọ gị na ịba na-eme, ịgbazie anya gbaa ya ọkụ, gbazie ọfọ ya ọkụ, ọfọ ji ala mmụọ. Ọwa omume aha o kere na ọfọ aha onye a dojere na n'eze. Ọwa omume ahụ o kere na ọfọ dojere na n'eze ka ị were gbaa ọkụ. Gwanne Chaka ghọrọ mgbọ. Unu kpọrọ fada Ọchọngaloko. Jos na this man gara seminary school nke nso wee gaa. Kedu onye nyere ya temerity audacity ịgba ọfọ nna aha ọkụ? Onye ọbụla gbara ọfọ nna aha ọkụ, ọ tasị afụfụ ebe a, o jee n'ala mmụọ, face the second judgment. Because amaghị m ụdị religion nke ndị isi ojii. All the whole ancient building nọ na western world a converted to museum from A to Z. The whole ancient structure here is converted to museum. So na Africa ka a na-ewere something gbaa ọkụ wepụta iji. Ị ka na-ebido ịghọtago your afụfụ ka na Genesis. Nsogbu gị olesi ma iji n'oge kịta gbakpuru na nsọ ala, because ihe anyị bịara ịkpụ arụ. Anyị bịara ịkpụ arụ ka anyị bịara ịkpụ. So ọ kara gị mma na iji kịta gbakpuru na nsọ ala wee sevuo isi onwe gị. Ịghọtara? Ma ọ gwa na ọ bụghị ya, the calamity na-abịa. Calamity abịabeghị abịa. Ifuga earthquake before. Ifube unu ka fụrụ mbuze na-ekwu okwu. Sọsọ mbize ka unu fụrụ na-ekwu okwu. Mgbe ifu earthquake mara ihe a na-akọ, ọ ga-eme gị n'anya bụ. Ọ ga-eme ha bụ m n'anya. Otu a ka ọ ga-esi eme unu bụ m n'anya. Ịka fụrụ Jos ordinary ndị na-achị nna ma ị na-agba ọsọ. Mgbe ifuzie natural disaster, ebe ahụ ka ị ga-amasị na ya akarịkwa na bekee afọ. Ịghọtago sọsọ na ndị na-achị nna ma na-achị ka a na-agbara gara na-agbara. Mgbe ọkpụ ịkọzie nri na anị, ọ gaghị epu. Mgbe ahụ ka mma amata ihe ị ga-eme. Ịkọ nri na ọ gaghị epu. Ị tụọ ngwa ahịa na Lagos anaghị 200 million wee bunata ya Ọnịcha. Ị gaghị ebunata buzi ahịa na Ọnịcha because of imecha ị gaghị ere nwunye ile na Lagos.
biri na Lagos ebe ahụ kpọrọ ụmụ gị laa Lagos ọwa anị adịbeghị free. Ndị fọrọ afọ aga ogwu ọhụ gboo na-akpọ ha na Lagos na ugwu Hausa ọkwa anị atọrọ yes na ha na-abịa they are coming for you. Ọkwa ha ndị iro nna gị ndị nwaanyị na-abịa for you they are coming. Ị ga-esi ụta a na-ebu gị na chọọchị gị, ị ga-ebu chọọchị gị n'isi nawa Lagos ma nawa Abuja, ị ga-ebu ya ụta ga-esi eburu ya n'isi, ị ga-ebu anyị n'isi nawa Lagos. Hapụ anyị nna gị debere gị ịgbafuo. Asị gị data village si mba ndị a na-akọ ọgwụ, onwe onye na-akọ gị ọgwụ, ọ nna gị na-eme datịrị, ọ nna gị na-achụ gị. Ọkwa ndị ụka si gị ancestor gị. Yes, it's true. Ị na-awa anya nsogbu adịghị. Ha chụsịa gị ọsọ iruo Lagos achụ gị, chụgbuo gị na Mediterranean Sea, ije ebe ahụ mmiri erie gị danwụ, mmiri erie gị. Ha ebe ahụ erughuru gị nwere ike chụje gị Niger Republic, ịnọdịzi ebe a na-aga eri. A na-achọ onye nwere family, a na-achọ nwekwe family. Gịnị na-eme? O nwere family, yes, o nwere family, kama na ihe mere na o ji aka ya wee gbuo onwe ya. Onye ji aka ya commit suicide, ọ chọrọ ije n'igwe. Ị chọrọ ije n'igwe nwanne, kwụba aka gị ọtọ, dozie those things ya. Ihe ahụ ifili na ọ dịghị mma, ịma nke dị mma, dozie ya. Ọ ka esi eme, ka onye ma ihe si eme bụ nna gị. If your father is drunk, ịma ihe ị ga-eme, jee cheta akwa kpuchie the nakedness of your father. Ịghọtago? Ọgwụgwọ na nna gị dị njọ, ọgwụgwọ let's say na nna gị dịgo dị njọ, yes, nsogbu adịghị. Nwere because o nwere ndị nna ha dị njọ, agwesị na ọkwa nwa ya n'azụ ọma mgbe o chigoro tụracha. E nwere ndị nna ha dị njọ, go and cover the nakedness of your father. Yes, ọ ka esi eme na ọ ka esi eme n'eluigwe. That is why o ji eme ị gaghị emenwu sayensị, because sayensị wụ nsi. Ịghọtago? Ọ wụ the same nsi wụ poison, ya ka eji wee nwee dibịa. Ịghọtago? Nwee dị ọkpa, nwee dị mgba, nwee dị nka, nwee dị oshi, nwee dị obu, nwee dị ọgụ, nwee dị Igbo, nwee dị nka, nwee dị ọka. All these things wụ ndị ahụ ndị specific ka esi ekwe na oyibo anaghị adị mmadụ mmanụ ọnụ. Ndị ahụ ndị mastagoro nsi. Ịghọtago? Amastago nsi marazie na ọ dị same nsi ahụ ka eji arụ ọgwụ a na-aṅụ. Ịghọtago? So ha atọnụzie dị nsi into something good wee uzubezie otinzie dị n'afa ha. Onye ọbụla ifuru bụ dị n'afa ya, ọ mastago a particular kind of science. Ịghọtara? So ọnwụ na nna gị amasta ya, masta ya as a child, as a son, ị hapụ ya jewara ebe ahụ ị na-eje ụzọ dị ya, ebe ahụ ị na-eje ụzọ dị ya, ụzọ adịrị ya. Ị tụtụrụ ihe niile nna kama ije. Nwanne, ndị arụrụ Nokia fonu nke ha buru ibu, o nwere ndị buru ibu, ndị a na-akpọ Nokia to Nokia buru ibu taa. Ọwụ na nwa bekee were ya tụfuo jee goro na China, today ha agaghị arụ anything. Nwa bekee were, ọwụ na ha were this Nokia buru ibu tụfuo jee goro flat phone na China, today ha agaghị arụ anything. Mana ha debere nke aha jirie develop new ones, greater ones, because ọwụ na ego hụ a na ịgaghị agụ n'otu nwanne. Simple. Ka ije buru nke niile nwere tụfuzie debe ahụ a na-agba ọsọ eluigwe. Ịhụrụgo onye jere eluigwe pụta n'oge na jere? Have you ever seen? Ma mgbe ọbụla na-aka anyị okwu na-aka anyị n'ọnụ, a na-ekwu mmadụ na-ekwu, onye ekwu o buru microphone na-ekwuchi mmadụ ntị, ọ dịka ọma ihe ọ na-ekwu. Kpọgodo onye ajụọ ya ajụjụ. Gịnị ka ị na-akọrọ ihe nwanne? What are you talking about? Gịnị ka ị na-ekwu? Ọkwa sịsọ ịgba ọsọ n'igwe. Why don't you go inside your house and stay and be private? Onwe onye ga-eti gị ihe, enwe onye ga-asị gị ejezine. Mba, ị gara apụtara Igbo na-asị na ana Igbo, anị nna anyị, our own father's land, ka ị na-condemn publicly. Ikwu datin ruo m nso egwupịa m gị anya. Kedu ihe ị na-akọ? Ndị ụka si gị anaghị ejechitere mmadụ n'igwe, ị ga-ejere onwe gị. Why are you worried? Nna gị ji wee bie, nna gị ebisiene nwụọ. The life now, the ball is on your court. Mgbe nna gị na-ebi, not even British can enter this land. Not even ndị ugwu can enter this land. O nyere gị ofe, o nyere gị ụtara, o nyere gị ihe niile. Ihe ị ga-eji akwụ ya ụgwọ iwere ọfọ ya tụfuo, were cross dechie. Ọnwụ na iwetaghị cross na
a na-ekwu sị na o nwere ike ọ chọghị ụmụ ya. Kedu ihe iji tụfuo ya etinye cross because ị ka na-eje ụka? Kedu ihe iji hapụzie nke nna gị na-eje before? Kedu ụka anụnwa na kedu evidence ya na ọka nke nna gị na-eje mma? Show me the evidence. Kedu evidence? Because n'ụta enwere shrine. O nwere ụlọ ụka ife na-enweghị altar. Have you ever seen church without altar? Gịnị bụ altar n'ọnụ Igbo? Gịnị bụ altar n'ọnụ Igbo? I want to know. Enwebeghị. Gịnị bụ ụlọ ụka? Church. What is the meaning of church? Ma ọ bụ na ọ bụghị shrine. Kedu ihe church meaniri n'ọnụ Igbo? Church meaniri n'ọnụ Igbo. What is the meaning of church n'ọnụ Igbo? Ụlọ ụka. Ebe a na-eme gịnị? Kedu ọnwụ na enweghị arụsị adịghị mma? Gịnị ka Christ represent? Because arụsị mean divinity. Ụzọ arụsị mean the following the direction of divine direction. Simple. That's why you have after ka a gosiri the ọnwa. The last one was following the way of divinity, divine way. Following a divine way. Oh, you put simple. To follow a divine way, simple. That's why you see after that you get ile ụwa, ime ọgbanje, ime all those things. So after arụsị, because all those things when they had the information, that's why that's ebe na-agbatu. Onweghị onye n'ime ha ma ihe arụsị menere. Ha chekwa na osisi ahụ apịrị apị n'ọnya maka a na-ekwu maka ya. A na-ekwu about define why ji wee tinye n'azụ those things ụzọ arụsị. Kedu ihe ụzọ na-emere arụsị? Ọnwụ na ebughị eziokwu ka m nwa na-ekwu ebe a. Kedu ihe ụzọ na-eme na arụsị? That means ọ na-asị gị the way of divine. Deity mean divinity. Akwasị na arụsị bụ deity. That was divinity. So ndị mere bụ na ndị mmadụ aghọta adịghị nna ha na-akọ sef. Onwe ha aghọtaghị ihe Igbo na-akọ. Because na ndị ụka bịara n'ọdịghị anị nyere gị lecture. So you are dancing based on lecture ndị ụka nyere gị. Ọ bụghị about reality of Igbo. So all your argument about this nonsense abụghị dị because na ịma ihe Igbo pụtara. No due to the nonsense ndị ụka gwara gị. Period. Ka onye na-ata dị ahụfụ na who is suffering the consequence? Ọwụ ndị ha wetara ego ụka na-ata dị ahụfụ ka ọ bụ ma na-ata dị ahụfụ na mmụọ nọ n'ụka mgbe ọbụla o kpesịa ihe a niile onweghị nwa ya na-aga n'ihu. Onwe nwa nwere ihe ọ na-eme. Ọtọ na-asị ife anyị nwa ya enwe ihe ọ na-eme oge eke nwe gịnị ka ọ ga-eme ebe ọ bụrụ ị nọ n'ụtụtụ na-ekpere ekpere kpetuo dị nwa. Ọgwa gị iji na-eje ya ihe ị na-ekpe everyday iji kpetu because ya ihe ị na-ekpe as long as na nwa ahụ bụ nwa gị iji gaa aka gị gbuo dị nwa. Ọwụ gị gburu dị nwa. Ọwụ nne na nna anụmanụ nọ n'ụka ji nwa ha. Ọwụ ha nwa ji nwa ha nwanne na-agbụ nke bụ eziokwu. They have tied them in a stake they can never escape unless ị bara na nsọ ala you break the yoke. Because we break the anyị maka esi break yoke. We break the yoke because asị na dibịa gwụrụ ọzọ gburu dibịa. Ọwụ na ị gaghị na nsọ ala that nonsense ha na-ekpe because all magical spells you don't know. I know all magical spells. Mana the person na-ekpe ya amaghị the consequence but ọbara niile blood the person niile onweghị nke ga-aga n'ihu because ọ gbachigo tụrụtụrụ ka ihe toe na mmiri. Ọ gbachigo the whole blood line were ka ihe tee na mmiri o ji ekpe nonsense. Gwa m ndị niile na-ekpe datin mmadụ one because ndị ahụ furu nwere ego ha na-edisivu ga-edisivu really ha anaghị eje ụka. Ha wụcha 19 n'ụlọ ụka n'ọdịnihu ụlọ ụka ha ekweghị na da nonsense. Ha niile bụcha ndị otu nzuzo. Ndị nwere ego ndị a niile nwere ego na Naịjirịa bụcha ndị otu nzuzo. Ha believe na nonsense. Ha na-eje dị eje ọsụ ka ndị because ị mara ndị ụka ị naghị eje ụka sị na-agwa ọgwụ ego onye jekwa n'ebe ị nọ onye nke eme onye ọbụla agbara gị ọsọ. That's why ha ji eme apụta na asị in Jesus name we pray amen just to chill you down ka e wee nwee ike dilute your nonsense mind. In their own mind ha mara this thing no always inferiority complex. Ị nweghị ike ịma karịa m ebe n'igwe dị. Ka eke ga-esi akụkọ ebe n'igwe dị gwara m how can you ebe n'igwe dị ị agwa m nwa ebe n'igwe dị mụnwa mgbe m nọ n'ime afọ mma m igbu ebe ahụ ịnọghọ dị denụ ka eke ga-esi agwazi m nwanne. Ọwụ na emeghe nsọ ala ị gaghị stop the enemy but because first of all asa na ajụgbu before erie ijide ogu n'ọfọ nwanne. Enweghị onye nọ n'ụwa that can because a coward die many times before their death. Ijide ogu n'ọfọ enwere ihe ga-emenwu gị nwanne. Quote me right. Ọsọ ha ma agba egbe ọ bụ ha ka emebere egbe ọmọdụ na-arụ ya.
mgbe a na-amado ọsọ agha, mgbe a na-anụ agha ka a kpọchiri ụzọ niile a na-arụ ngwọgụ. Nwanne ị ga na Pakistan enwere one flat na-arụ ngwọgụ. One flat nwere ike ịrụ ngwọgụ 1 million in a day. One flat only. So ọ bụghị about ọgụ. Ihe mere bụ na ijighị ọfọ ijighị ogu. Simple. So ihe na-eme gị isi mkpi dị na akpa mkpi, your problem is rooted within, inside, or rooted because it cut go your umbilical cord. Your cord is cutted off from the land because land na-epuo ma ịtụnye ihe n'ime ya opuo. So ọ bụ a force on its own. Ọ nya mụrụ gị, land gave birth to you. So ọ bụ the land get decide who is and who is not. Ọ mgbe if you debe nsọ ya then ọ mgbe nke ga-eji wee because ị mana ị nweghị ike igbu mmadụ ebe a na anị ya olesi ma onye ahụ abụghị onye onanị ya, ọ bụ an enemy to the land. Ọnwụ na ọ bụghị ya ime ya a na-ejide gị. Ndị Igbo mgbe ndị ochie ọkọnyụ ahụra na-achụ ya ọsọ until you bụrụ onye nsọ ala then nwanne a na-erughị gị aka just chere nye time the land will be apụ gị n'aka. Dị na m gwara gị ịta na irere ya ere were ego eje obodo oyibo kpatahazi maọbụ iwere ya nye ofu onye na-eme mmadụ bisa ogbuo gị wayo, ma were eje zụọ ahịa ịzụsị ahịa aghọghị ego anị ahụ ga-efu onye na Abuja Lagos ịbatahazi. That is the end. Ọ na-anabeghị gị anị anaghị oge anị. So ọ kara ụnụ mma n'ụnụ ji kịta chikadị tata bụ gboo. Anyị ji kịta mebe na ya nwanne onwe ha onye ga-eme nwa ya ihe ọbụla. Anaghị esi n'elu ọrịa na-esi na narị enu. Anyị anaghị ekwu ya atụ ụjọ. Ọ bụghị maka ụjọ ịghọtago, ọ maka fundamental right anyị nwere as a human being. Mmadụ enid ihe enyikwa anyị ka esi ekpere chi ka anyị kpere n'onwe anyị chi nke anyị chi ikpe chi ka anyị kpere n'onwe anyị chi anyị. So ọ bụrụ na chi anyị gbawazie anyị aka anyị na-enwe ụba, anyị na-akọbezie ichie wọn na ichie wọn. Nke a na anyị ga-echi nwoke Kraịst wọn ime onye ọ bụ ka ihe na-ajọrọ onye na-amaghị onye ọhụụ. Gịnị ka ọ ya emere gị ọnwa onye bụ nke agreement gị ya ka agreement gị ya asị na akwụkwọ nsọ gwara anyị sị akwụkwọ nsọ gwara anyị sị gịnị ka ọ gwara gị? Nna gị ihe nna gị gwara gị na ihe akwụkwọ gwara gị nke bụ eziokwu. Ihe dị na your own language, dị na your land, dị na mmiri na-aṅụ aṅụ, dị na anị na-azụ ụkwụ, dị na nke mmadụ dere n'akwụkwọ buru butere gị. Kedu nke ọ dị ka nyanwa bụ eziokwu nke ị na-ebi everyday as a life? Onye bụ eziokwu, ọ bụghị nke edere ede. Akwụkwọ nsọ gwara anyị sị na Luke chapter 5 verse 4 says nna gị sịrị something, ịhapụ ihe nna gị kwuru. Nna gị sị gị kwụba aka gị ọtọ, ịhapụ ya si na Luke chapter 5 verse 5 sị gị kwụba aka gị ọtọ bụ gịnị? So before ebutere anyị Luke chapter 5 verse 5 anyị ma ihe kwụba aka gị ọtọ. Anyị na-arụ obi, ịrụ obi gị. Obi gị dị n'aka ekpe gị, n'aka ikpe gị. All those things we know them. So ọ bụghị Baịbụl agwaghị anyị ihe ọbụla. Baịbụl bụ ọ na-agwa gị nke ọkịta ọ gwara gị na-agwa gị na Ifeanyị nwanne gị unu eripere n'ibe nne gị, ị na-eri n'ibe nna gị. Tinsi Baịbụl bịara onwe na-eri nri na benebọ ya. Unu niile nwere onye ka na-eri nri na benebọ ya na vileji. Onwe ha onye ezi onye eri nri, nwezi onye n'ime unu nwere family relation. Ọ family asị na family na-eme ya ihe ọbụla na-eme asị o si na vileji. Enwekwe nke na-esi na taụn. Onye ọbụla na-eje ụka ihe na-eme asị o si na vileji. Enwekwere nke na-esi na taụn ọsọ na vileji. Ọ bụrụ na ha enweghị plan to destroy the land, kedu ihe bụ mgbe ọbụla na vileji asị na-aje ihe na-eme esi na vileji, ihe na-eme esi na vileji. Ka anyị kwuchara na Baịbụl ahụ niile ekwuru, enweghị ebe m fụrụ ana Igbo ebe ahụ. Ahụcha ma Etiopia, fụcha Gaza, fụcha Palestinian. Then why nji wee buruzie datin bịa na akọrọ m nọnsensị? Mana ọ bụrụ na edere ana Igbo ebe ahụ aka m ịma argument mụ na ha, pụta enweghị ebe m fụrụ dị. Enyechago m anya n'ime gocha ya ugboro 100 million sef, afụ m ana Igbo ebe ahụ. Then what is the argument here? Ke ihe dị argument bụ
mgbe nna nna anyị ha sị na chukwu a na-ekwu okwu ewu mmụọ, that's why they gave it different names, because onweghị mgbe ị ga-agwa m na plọg moto na ignition bụ ofu, even though na ha dị na moto. Enweghị mgbe ị ga-agwa m na batrị moto na carburetor bụ ofu, mana ha na-arụ na onye ọbụla nwere ọrụ ọ na-arụ within the car. Onye ọbụla nwere ọrụ ọ na-arụ within the car. All the whole car parts nwere aka ọrụ ya from A to Z. Ọ pụtazi ọsọ unu na anyị nwere one imaginary man, imesịa iduzuchazi osi gbasịa ama, nsogbu adịghị. As long as you believe in me, you are my child, no problem. Ma nna gị gwara gị sị gị na mkpụrụ onye kụrụ ka ọ ga-aghọ, mkpụrụ onye kụrụ ka ọ ga-aghọ, ịhapụ ya, nke ahụ adịghị gị mma. Mkpụrụ onye kụrụ ka ọ ga-aghọ adịghị gị mma, mana zụsi osi gbasịa ama na-enweghị consequence, nsogbu adịghị. After everything, nke na-ere, nke anyị na-afụ anya, nke anyị na obvious we see na mkpụrụ onye kụrụ ka ọ na-aghọrọ. N'aka nri kwụọ aka ekpe, aka ekpe akwụ aka nri. Ihe niile a anyị na-afụ ya anya every day. That is the life we live 24 hours. So ị gaghị asị na so that Bible become useless. Because ọ bụrụ na ọ gwa ha eziokwu, ọ bụghị maka eziokwu adịrị ya. Eziokwu adịrị ya. Ihe a bụ ihe eji azụ ụmụazị, eji azụ, ọ bụghị maka okenye. Ọ bụghị na ọkata iburu dat nye okenye se na-agụ nonsense. Ọnwụ na okenye chọọ o tụfuo ihe niile o ji, eburuzie datịrị nye o were mmụọ ya, o were onye jere akwụkwọ abalị. Mana mara ama na e nwere consequence of onye jere akwụkwọ abalị. Onye jere akwụkwọ abalị bụ ka o wee nwee ike follow up something, ọ gaghị arụzi arụ. Ịghọtago? So ọnwụ na ị gara aga mụzie Baịbụl asị akwụkwọ abalị na agadi, ị gaghị amanwụ ihe dị n'ime. Ị ga-awe zombi. Mana ọwụgo dị na your own. Ịghọtago? Ọnwụ na Baịbụl na obodo our own book na ka ndị a na agadi nwoke abụọ rie na nsogbu adịghị, because at the end of the day they are defending their own land. But nke bụ agadi nwoke ị na-edefendizi nwa bekee na-ekerịta efe na nwanne onyere ọṅụ, onye ha na ọṅụ na-edefendi ekerịta nwoke ọcha bụrụ ihe nna ya na-eme tụfuo, bụrụ nke onye ọcha desa na isi bed. Ike agbata n'ime na efu ebe o tinyere onye ọcha na-ajụ maka ọsụwuo onye ojii, ejụọ ya ede angel dee Satan, nke nọ na Satan nke na-eji oji, nke nọ n'enu na-acha ọcha angel, etinye ya nku wute isi ogologo ya, wute anya pụrụ ya, ọ na-ashine. Ịghọtago? So mfụzi ese wọsị ya asa ese onye ojii nọ na ọjọọ ezigbo njọ, tie ya mpi. Ịghọtara? So ịpụtakwa ndị ejụọ ya mmụnụ, ịjụ mmụnụ ka ihe bụ ihe ọnụbago ọkọbago ọnụ. Ịghọtara? Ịjụọ ya mama. So ọwụkwa nna mmeghe ihe anyị na-eme na if I reject you, ị ga-adị happy? Ọ sị gị mba. Mana ihe ị na-emekwana ngwana gịnị? Nna gị mụrụ gị amụ, ọ dị happy n'ihe ị na-eme? Obi ọ nwere ha obi adịkwaghị ya mma na ihe unu na-eme na-agwa unu nke bụ eziokwu. Because ihe nji wee kwuo okwu God a mgbe mbido nji wee kwuo ya n'izizi bụ na a sị na ịkwa mmadụ aka igosi ya ebe ọ ga-ada. Ịghọtago? Onwe onye si gị na enwe ihe dị ka God, ọ bụkwa ihe ekwuru. Ịghọtara? Ihe a na-ekwu bụ na every engine of a car nọ inside the car. Every engine of a car. So judgment is within the car, because moto nwee problem, ọ na within the car ka ọ nwere problem, ọ outside the car. So the solution of the car will not within the car. Ihe need you mechanic, and the kpọta mechanic na-adịghị mma, o mebiere gị moto gị mebie nwee nsogbu, ịkpọta mechanic na-amaghị ọrụ, nwanne ọrụ ka dị moto. Simple. So mechanic moto unu mere mmebi, so ihe need you good mechanic. Ọkwa na ọ bụghị ya nwanne, ọrụ kara gị dị moto, and ọrụ ka dị moto enwe ụgba. Anyị mana onwe anyị ihe anyị bịara ka anyị wụrụ ndị nsọ ala n'ala Igbo. Nwanne ị ga na-ekpere chi gị, onwe onye si gị ekpere chi gị. Ịghọtago? All within you and yourself. Mana ọ hụkwa nke onye nọ na Spain ma ọ bụ na Italy, mba, nke ha nọ n'ime gị. Otu ahụ isi ekpe, onwe onye si gị ekpe na anyị nwere ndị nsọ ala nwere nke anyị ga-enwe ka anyị si anụ nwaanyị, anyị ga-enwe witness. A witness or something like a priest. Ịghọtago? Because na a na-agba nkwụ na a na-agba nkwụ be anyị, afụbeghị m priest ebe a na-agba nkwụ.
ebe ericha nri ṅụsịa mmanya na ọya nwe mere eji wee nwee second marriage aha na-eji eme because they want somebody to be the witness. Ha chọrọ the third person to be a witness. Enwere onye ịhụgo ebe a na-agba nkwụ enwere priest na-agba nkwụ, mba, ọ pụta eburu mmanya aga ṅụsịa mmanya. That means something, o nwere ihe fọrọ afọ, something like ọnwụ na ha nwere a priest n'ebe aha witness, jekọtago dosia the thing a combine ya gbaa dị nkwụ na ọ gaghị ejezi ịgba akwụkwọ na because everything is complete. Ọ because na nke ọzọ aha adịghị complete ka eji wee jebe na-achọ ebe ahụ because the human being need a structure. Baka ndị na-amaghị, a society need a structure, ha need fundamental philosophy how to live life. Simple, that is period. So ọwụ na ozu nwụọ, anyị nwa na onwe anyị bụ ndị ndozi ọdịnala na our New Heritage Center, anyị ga-enwe ihe na-akpọ tanatory. Tanatory bụ ebe a na-akwa ozu. Ebe a na-akwa ozu, onye ọbụla bụ onye nke anyị nwụrụnụ, anyị akwụ anya, anyị kwụọ ya n'ebe ahụ within 3 days, ọ gaghị akarị 3 days. Onye na-anọghị ya ntụmezanya jefu ya n'inye akwụọ ya ebe ahụ, our priest ga-abịa odosia the mass site n'ime akwụkwọ nta na akara anyị, odosia the mass enyi the person, onye ọbụla nasa. Ị na-abịa iwere anya mmiri ibekwana buru ọnụ sịrị na chebi na-eri nri, ihe akwụkwọ ndị ụka. Ị na-abịa akwamozu iburu anya mmiri, jos buru anya mmiri, ọwụ na oruhuru gị anya mmiri, gbatị nkịtị iru ebe ahụ no noise, ime mkpọtụ ebe achụpụ gị. Ebe anyị na tanatory anyị, ime mkpọtụ dị out, ị na-abatagodo ị ga-afụ ya no noise. You got to? So after 1 year, ọ bụrụ na onye di ya nwụrụ anwụ, after 1 year eyipụ akwa ụjụ. A ga-eyipụkwa akwa ụjụ na the same place a na wee kwa the man na the same tanatory. Lukwa ebe ahụ emekwa the same ceremony. After the ceremony eyipụ dị akwa ụjụ nye ọbụla nasa. So these two things ọ dị n'ime akwụkwọ nta na akara anyị, ọ dị na ya. Yọta. So n'ime ebe ahụ ọ dị ọwụ ndị agha wụ the witness ya, kind of priest ya, ndị eze mmụọ. Ọ ha nwa ga-awụ ndị a ga-enyefe nkụzi n'aka ha nwa ga-eje, ha ga-abịa training, eme ha training. Ndị mere volunteer na ha ga-emenwu ihe dị n'ime anyị atara ya ha. Ọwụ na ha menwuo ya, then we send them job. Ha aga dozibe anị ha because ọ bụghị anyị nwa mebiri anyị, anyị na-enwedị anyị ọmụ mebiri. So onye ọbụla ga-eje ruo na village ebe a rụọrọ gị your own heritage center nke ụnụ, iru ebe ahụ ọwụ nọ mbọsị ọbụla anyị ji wee decide ya nọ mbọsị anyị ga na-agbakọ, ha abịa ị na-akụziri ha ka esi ebi ndụ n'ala Igbo site na because ụmụaka ndị ahụ amụrụ amụ anwa, because o nwere nke enwechara the verses n'ime ya. Every day by day otu ha si agụ akwụkwọ n'abalị oru ha ụlọ 7 o'clock gị na nwa gị decide every night ọ ga-agụrịrị a verse n'ime ya so that thing will remain into her or him. So ọ na-emegodi ihe echi mgbe ọbụla ọ mara ihe, all the whole verses agaghị hapụ ya n'isi. So taa ihe ọjọọ si ana, ihe ọjọọ anaghị agba ọsọ, ihe ọjọọ anakwa ha na-ana. All through these verses onye nwa ga-die all because the verses will direction, that correct direction. So all this ọsọ ya wụrụ n'ala bekee ebe ọsọ ya nọ dị, as long as no repeat these verses every day by day, don't worry yourself. America na-eme nke ha, nyenwa na-eme nke ya because ọ na-azụ nwa. Ndị Igbo si n'ọwụ keke si ekwu ya, nwa bụ nwa ọra, ịghọtago? So anyị na-azụ nwa, ọ bụghị sọ ofu na-azụ nwa. Ọ mekara enweghị your own, enweghị ihe ị na-etinye nwa ha n'ime, ọ ya mere nwa ha ji wee dịrị like that. Ọ bụghị na enwere ihe ọzọ, maka ọnwụ na anyị nwere this our program nta na akara anya na nta na akara pụtara nta bụ nwatakịrị, akara bụ direction. Maka ndị na-amaghị, nta na akara bụ nta and because ọ dị Igbo adị ihe mebe na ndị mmadụ amaghị a na-akpọ nta akara. Ọ bụghị nta akara, ọ nta na akara. Nta na akara, nta wụ child, akara wụ direction. So a child and direction. So and everything about a child nọ n'ime the school. So always verses, anyị ga-enyezi gị verses for child, nyekwana gị verses for adult. Because ọnwụ na ị naghị eme datin, nwa gị agaghị akọpị nwụta
from you because ị na-eme ihe ọzọ, nwa gị na-eme ihe ọzọ ka onye na-azụ ibe ya. Nwa gị ka ihe agwọ mụrụ na-eto ogologo, your child must learn from you as a father. Simple. So ewugodi na ị naghị ụhụ ịkarịgo ime ụdị ihe ahụ, yes, but nwa gị akarịbeghị. So that's why festivals in the western world abụghị because of na a na-eme because of na ha ama ha, but nwa ha need direction. Ha na-eme because of the child. Ibi na-eme ka ụmụazị mgbe a na-eme ha na-eme ka ha na-akpọ ya Santa, ịhụcha ndị papa ha ericha ihe Santa n'ihu na art ninja. Ọ bụrụ na ha amaghị ihe a na-eme, but nwatakịrị ya na ọ dị 4 years, ọ dị 2 years, ọ nidiri fantasy. Nwatakịrị gere ihe ọma, gịnị ka ị ga-agwa ya? So ọ nidiri egwuregwu. So to make this child happy, you need those things. That is why iji create ụmụazị ka ha mara ihe, you must have a program to do it. Ị ga-enwerịrị a program. Ọ bụrụ na ha ụmụaka ịnọkọta na ị na-agwa ya about George Washington, ọ maghị na ị ga-agba ya na e nwere one man fiti from heaven na-abịa echi ịkpọrọ ya. Ọ nwatakịrị ọma ihe na ọ bụ na-achị ịgba ya otu ọ na ibife mara ihe na-eme. iburu moto ma ọ ofu ihe jeje debere na n'ụlọ ya, ọ pụtazi isi ya na nna ya ancestor gị nwere ike ama afa na akpọ, nwere ike ofu ancestor gị nwere ike ọwụ nọ ichi ọkpa, nwere example isi ọkpa na ichi ọkpa butere ya gift o ike odukwe na ichi ọkpa n'isi o. Enwere ike every year ọsị gị papa ichi ọkpa na-abịakwa this year, isi ya na ichi ọkpa na-abịa mbọsị birthday ya ruo, nwere ike odoe na ichi ọkpa na-ebutere ya birthday maka na o mere ọfụma. Ịghọta mbọsị ahụ o ruo n'ime ụlọ ya ọfụ gift, isi ya na ichie butere ya na nna ya afa nna ya or something like that, ya butere eritere. So all those festival wụcha ka eji azụ ụmụazị so that ọwụ mgbe ọbụla na-eti ya ọmanye ma ya anyị sọsọ ihe ka anyị ma eti na anyị enweghị plan ọyụyọ nwa ya ka ntị kọmọntị ọbụsọ nwatakịrị anụ ọhịa anụ idiot chịrị azụzụ pụọ ọsọsọ ihe anyị ma nọntịntị ọwụ mgbe nwatakịrị wụfuru mmanụ ka a na-eti ihe n'ọbụsọ wụfuo ogiri apụ. Mana nke ahụ anyị tinye n'ụtụtụ, anyị etinye n'ehihie, anyị etinye n'abalị. Nwanne ị ga-etigide nwatakịrị itisie ya onye na-atụtụ gị egwu, ọ mara gị ahụ, ịma na ememe ihe ya mara gị ahụ, ncheji ya fere ahụ. Ịghọta? So ọ bụrụ na anyị tibe dị nwa tisie ya, ọ gaghazi echenji bikos ọ gbaghị ya gịnị ka ihe ha eti tikpe na ihe na. Ịghọta? Ha eti itie ya ihe nwere kwa ihe bụ etie. Ịghọta? So mana ọ bụrụ na anyị jiri trik onwe love for you, even o nwere ike ihe eti gị na-ete ihe too much. Nwere ike ị na-eti ihe too much ọkpọ gị asị, oche na ịkpọrọ ya asị, ọ maghị na ị na-eme ka ọ dịrị ya na mma, but oche na ịkpọrọ ya asị ọha etie gị duto ihe anyị na-eti oge ọbụla. Ndị niile na-ebe a ndị mpa ha tiri ihe too much na nwata, ihe ọ na-enweghị iwe na ijite ka nna gị si wee gbuo gị ilu otu a isi na this man sef bụ wicked. Ịghọtago ka ị ka this man ga-esi na-apịa nwa ya ụdị ha na ụdị ihe this man tiri dos jirizie ebe gị mara bụ onye ọzọ. Ọnwụ na nna gị gburu gị egbu na nwata, jiri godi be nne even nke nwa sef ito na o nwere ogụgụ na ito ne pụọ asị na onye njem ka onye isi awọ ihe mana pụọ bịa fụ na ndaizi itiri nwa gị ezigbote ihe mgbe ọ pere mpe. Ị nwere ike ịfụ ya sef ihe na-eme, ị nwere ike ịfụ nwatakịrị ahụ otogo, ị nwere ike sef otogo nọdụ ọfụma ịna ya ihe sef ihe na-eme gị na ya ihe bikos ọdịtụ wee gbuo ya ilu na nwata iche na ọ gaghị aba uru na onye ahụ ofeke kịta na ofeke aba n'uru na maazị gị atụ ọ na-emezi gị ihere igwe ya okwu. So I can create a system how to train a child. Just ọ na-egbu ya sọsọ ilu, onwe ihe nwatakịrị enwe ihe ọ na-amụta na igbu ya ilu, igbusia ya ilu onwe ihe ọ na-amụta, enwe ihe ọ na-amụta igbu ya ilu. So he need a conversation with your child. So create friend, bond the child with you. Ọ ihe ha na-ekwu just mgbe ọbụla ọ with those festivals a na-eme because those festivals are for future generation. So ka ha copy ya the way of the ancestors because anyị ma ama ha our way of ancestors. Anyị ọma mgbe nna anyị ha na-eme amaala anyị na-eje ụka, that is not the way of our ancestors. You got to ha na-eme amaala. Amụrụ m n'ezinụlọ na amaala, my grandfathers bụ ndị amaala mana nna m na-eje ụka, so ha anaghị enye anyị chance to associate with those people. Ha enye anyị the chance to do, mana anyị na-afụ ya mana anyị anaghị ma associate n'ime because ọ bụzi mgbe mmadụ toziri jizi aka decide sie what to do. Ọwụ na ọwụ ya
so ọ bụrụ na ikiri is follow the step nwanne ị gaghị ama ọ bụrụ n'ime akwụkwọ nta na akara anyị anụ unu ga-afụ ya all those things ịfụ na nwere ka esi azụ nwa nwatakịrị na-agụ datin nwanne nwatakịrị gụsịa ihe a ọnwụ na ọ baghị uru ọ gaghị abazi uru ọzọ nwatakịrị gosiri ihe dị n'akwụkwọ ahụ bahụ bikọsi ahụ program ịchọọ ka nwa gị wuru dike ịgwa ihe dị dike na-eme ihe na-eme dị ji abụ dike ọ bụrụ na ịchọghị ka nwa gị wuru onye nkịtị ịgwakwana ya ihe ji awụ onye nkịtị ọ bụrụ onye nkịtị n'ime data akwụkwọ na-agasị akwụkwọ ụka the verses nwa bekee dị iche n'ime ya the verses ndị okwu dị iche n'ime ya yes enwere verses ụnụ ga-eme anaghị agwa ụnụ ka ọ da verses mana ha na-agụ ya ọ verses a nke a na-agwa nwa ha ka ọ na-agụ ụnụ anaghị agụ dawa sọsọ nke anyị na-agụ na ọ na-abịa ịkpọrọ anyị echi the same verses the same Sam ị gaa n'ụlọ ụka Sam mgbe ọbụla a ga-agụ ihe ọgụ ọ Sam agụghụ Sam agụọ nke ọzọ Acts of the Apostles St. John St. Peter St. Paul those ones ka a na-agụ n'ụlọ ụka na ndị bụ dilute akwụkwọ ahụ ruru 1000 pages why na anaghị ewepụta those verses only verses for St. Peter and this thing ka a na-eji ewepụtara anyị why mwibe ha mere anyị pọpị ndị ya mere anyị pọpị ha mere anyị pọpị ya mere wetiwere anya afọ ụzọ kịta na ihe jizi ndị be anyị kịta ụjọ how do they come out from this thing ụjọ ọ ka esi eme na ọ ka esi eme n'eluigwe ndị Igbo si ọ bụ egwu bụrụ egwu ka eji ejide mmadụ ichi jide mmadụ were egwu jide ọchọzi ịpụ ọkụja asị nwoke ka ihe na-akụja yes ejiri egwu nwanne eji maka onye eji egwu jide ọka mmadụ ịgara ya chen ọka mmadụ ịgara mmadụ chen da na iji egwu jide ịga mmadụ chen ka mma ịkapịa chen ọ na-agba ọsọ mana ijiri egwu jide nwanne were chen jebezie tụwadị onye aha na egwu ga na-emezi ya na egwu ezigbote ụjọ kara aka ezigbote egwu nke nwere weight egwu nwere weight life and direct mana anyị ga-atọpụta ha na-agbụ anyị bụ ndị nsọ ala ihe a dụnyere anyị ka anyị na-eme nna anyị ha gwara anyị mee ihe na ndị ihe ha gwara anyị ka anyị na-eme na anyị mee ha na nsọ ala no Jupiter on this earth ọsọkwa ya nwere America enwe ihe a ga-eme nwa ịghọtago maka na anyị si na anyị pụrụ ome a na-epu ome epu ịghọta ọ bụrụ na anyị wụsịa mmiri anyị na-awụsịa mmiri a na mkpụrụ osisi nọ n'anị epuo mkpụrụ osisi ahụ nọ n'anị puo bụ new child aha ga-awụzi wizard ha ga-awụ wizard ha ga na-arụ drum n'ime afọ ha nọ n'ime afọ ha arụ drum because the blood the gene the information in your gene you don't know what it is until ị bụrụ onye nsọ ala ka ị ga-afụ na that gene nọ gị n'ime ọ dị superior than any other gene ihe ọgwụ dilute ya site na ịna-ebigharị aka petọgarị aka ọgwụ dilute ya ọgwụ dilute ya Amerịka na-eje agbalịsi obodo niile ọ gbalịsi ọsọ na God we trust mgbe mbụkwanụ nkọ Israel gbalịcha ọsọ ụnụ we are children of God only we God love anyị gwa ụmụ onye ka anyị bụ ndị Arab si ha ụmụ ala ndị Israel si ha ụmụ Yahweh Elohim ndị Europe si ha ụmụ Jizọs ndị Igbo ụmụ onye ka anyị bụ ọ ga-adịkwara anyị na mma anyị ga-afụkwa na echi onye ọbụla jụrụ oge maka kedu onye ị na-eso isi anyị bụ ndị nsọ ala ndị nsọ ala ka anyị bụ Chukwu anyị bi n'ime anyị na-enwere nsogbu nweghị onye ga-edefeat nweghị onye nwere ike idefeat disi argument ọ ga-awụ ya ọmada ọ gaghị edefeat m so onye nwa kwesịrị na-agba ọsọ ọ bụghị gị nwa onye nwa kwesịrị na-agba ọsọ ọ bụrụ gị nwa ha amara ihe bụ Chukwu God is within God is everywhere ha amara ihe bụ God don't mind them
nwanne inbox this Facebook nwere inbox message, dere m inbox message. Onye ọbụla chọrọ ịbụ onye nsọ ala Igbo, onye ọbụla nwere akara aka. Anyị nwere Heritage Center na Nnewi, ebe anyị nwere our engineers, young boys, obi na anụ ọkụ ma amamihe. Ị nwere amamihe iji jebe na Nnewi, jee mitie ha ebe ahụ, ụmụaka ibe gị, soro ha mebe ihe ha na-eme. Anyị chọrọ ka anyị rụpụta ala Igbo, rụkasịa ala Igbo with technology, rụkasịa ya arụkasịa. Skyscraper n'aka anyị anakwaghị ego from our own hand. Anyị ga-arụ ihe niile a na-arụ arụ n'ụwa site n'aka nke anyị. Mmadụ enyekwa n'anyị ka anyị gwa ha na anyị ma ihe, ka anyị gwa ha na anyị bụ ụmụ Chineke, na before Abraham anyị nọ ebe a, before Jesus we are here, before David Goliath we are here, before Solomon we are here. So if we don't call those names, we can still do better. Oh, because ha na-eche ka you have to call those names to be better. How do you say? We must prove them that our name, our God name, afọ anyị na-akpọ Chukwu anyị dị superior than their own. I will tell them so that ka ebe anyị ga-esi prove here by doing this thing. Ọ bụrụ na anyị ji aka anyị rụpụta ihe a, anyị agba ha yes, anyị afọ Jesus when we do it. Now what? We never call the foreign God and we are able to do it. Now what? Ọkwa asị na ihe mere na ya anaghị emewe ọfụma because we don't have God. Na ha nwere God and their God is smart and clever and intelligent. Nsogbu adịghị, we will have to prove them. And anyị can prove here. Yes, if you want to prove it, you must prove it. Because onye ka ndị bụrụ ji eje bụrụ white Jesus. Yes, because ha believe na ebe ụzọ dị. No, ebe ụzọ dị bụ na ala be anyị. We must worship our own God. We must pray for our own God in difficulties and glorify them in the time of victory. And we must have victory. Victory we must have. Anyị ga-egosi ha that na onye anyị na-efe the superior. Yes, and we must prove it to them. Anyị ga-egosi ha ọwụkwụ nke a na-ekwu okwu. Anyị nọ ebe a yesterday, anyị nọ ebe a today, and we will be here tomorrow. Onye a ga-agbara anyị witness. Facebook bụ media or video. Ịchọkwa next 100 million years, go and watch it. Ụmụ gị ya eto fụkwa ihe anyị kwuru ebe a. Ọ sị hey, so ndị afọ ihe a since kwụsịara ya ekwuo. So onwe anaghị ekpuchi afọ ime aka. We can never turn back. Never. Anyị agaghị echiga azụ because ọkụkọ hapụ kpọm were gịnị tụọ ọnwụ ya. Ọkụkọ hapụ kpọm were gịnị tụọ ọnwụ. Onweghị. Anyị enweghị ike ikpere chi ọzọ. Anyị agaghị eme ya. Agaghị mefe chi ndị ahụ ejiri aka mee. Chi ndị ahụ ejiri aka ma never worship man-made God. Man-made God. Man-made, can never worship man-made God. I can never worship man-made God. Never. I worship the God of the universe, the creator of earth, the creator of everything. Akpọ ya ama. Nobody knows it. Ama. And on top of the ama, enwere ihe a na-akpọ ise. Ọ na-eme ndị Igbo kpesị ekpere ha si ise. Ha ji wee je kọpịrị wee sị gị na the spirit of God is flowing on top of the water. Say, all over the world, the spirit is moving. Ọ na-ese n'elu. Ọ sị n'elu. All over the world, there is a mighty revelation. Nke anyị na-enye ụnụ kịta. All over the world, the spirit. Onye maka a na-akpọ ise. Onye ka je kọpịrị. Ọ ise. Onye datịrị na-ese n'elu mmiri. Because I was in the spirit of God is hovering above the water. That is how they stole it. That is why the mapesi ekpere asị ise. Onye ọka na-akpọ amen. Onye ka ha tọọ n'ụtọ amen. But nsogbu adịghị. Anyị nwere onwe anyị. Anyị nwere the foundation in the past. We are here to lay the foundation again. So ka anyị pass ya direct to asị na ihe a ji akọ nna nna ya ọnụ bụ na ha edeghị ya ede. Nna nna anyị abịago here to write it down. Yes. Nna nna anyị abịago to write it down. Ha abịago ide ya. Bụ nke a na-ekwuru okwu. Ya na ha akọzi ya na-akụ mgbanụ mgbanụ. Ị na-akụ mgbanụ mgbanụ ị na-eje ebe. Ha sị na ya edeghị ya ede ka ji amụ anyị amụ. Hey, because our ancestors don't write it in a book. Nsogbu adị. We are here to write it. Anyị ga-ede ya, anyị desia ya, anyị enye ya ụmụ anyị. We go. Anyị na-ebe ya.
anyị desia ya we give it ndị agha chekwara na ọgwụ ha ndị ọbụla anyị ga-enye ya ndị nidirie those people who need it anyị enye ya. So ka mmarazi ihe ha ya ekwu ka mmarazi ihe ya ekwu dem na kasị anyị edeghị ya ede na anyị ga-ede ya and they will have it. Anyị desia ya enyeghị ya ha were ya pụọ ndụ. Onweghị ndị nwere ike inwe onweghị Africa enwebeghị that kind thing before, not even any black race enwebeghị this structure of life written. Although not the artifact of course yes, but ọ dịghị na this modern way. That's why we are here to do it. Anyị nọ ebe a to mee. So ihere ga-eme ha they will die in shame. Ndị agha buru ukwe nwa bekee n'isi si na nwa bekee bụ the best, nwa bekee bụ ndị nka they will be ashamed because ọ ga-eme ha n'anya their children will leave them, abandon them and follow their own ancestry way. Yes, because ọ ga-adị ha more clear, nke a ga-adị ha more clarified. Gwa ya nwanne igosi ya odoge anya na nwa gị gụọ ihe a ọ bụrụ mmadụ, but nwa gị nke na-agụsi nse nwere uru ọ bara gị, ịghọtara? So that is it. Nwa gị ya agbanarị gị soro ebe a because onwe onye akpịrị chuga n'ọnụ ọgbụpụ, enweghị onye ọ bụ na akpịrị chuga n'ọnụ ọgbụpụ ya, no way. So they will die in shame. Ọ gaghịzi agwa gị na because of ka reason ọ ga-enyekwana gị ka reason ndị ọdịnala mmadụ na-anwụ na village asị ọha nwa gburu ya na ọha nwa ha na-efe arụsị, ha na-efe ihe apịrị apị, nsogbu adịghị. Now akwụkwọ nta na akara anyị ga-apụta, ọ pụta anyị eburu ya fanyị na mkpa abụ, o buru nke ya pụta eburu m nke mpụta, ya na-ekwu otu mmazi ihe ya gbanụ m data. Ọ sị na Chukwu ewu Jizọs, ngwa ya na nke m ọba ama amara onye gịnị bụ Jizọs? Amamihe, knowledge, amasị, Amadioha, the master of all, abịa ma nke na-abịa, the master of the fourth coming. So gwa m ya bụ Jizọs. And even though we call this name, we never call them God. Ihe anyị na-akpọ ha wụ representative. They are prophets, all of them. Because moto, every pass nọ na moto is a pass. Ya kpọrọ car pass. Even the engine remain car pass. Because ihe na-eme to attract the force that will move. Ihe na-eme attraction and repulsion. They are not the force actually. You got to go. So manifestation of a force is never a force, only manifestation. You got that? So all this in na-akpọ God is only nothing but manifestation. Because ndị Igbo na-use code were ekwu okwu. You got that? Ndị Igbo na-use code were ekwu okwu. Ọbịasị ga-ama. The same ama ha bụkwa ama ha, I don't know. The same ama ha bụkwa na ama m. You got that? So pụta the person ka anyị mee the debate about who know God best. Break them in. Pụta ha ọkwa ha chọrọ, they want better life, they want to go to heaven, they want to see the God. Of course yes. Ị chọrọ the best way to see the God. Of course yes. Everybody chọrọ best way to attain this godly heaven, godly mind, godly consciousness. Yes. So ihe anyị chọrọ the best way. So nwanne onye nyere gị the best offer ka ị ga-eso na. So ọnwụ na ndị ụka nyere anyị best offer, anyị ga-anọ ebe a na-akọtu. Because our intention, our ambition is to fulfill the journey of life. Mmadụ ọ ga-adịzi mmadụ na-esi mmụọ mba na. So ọ bụrụ na enwere ka ele nwanne anyị dị grown up enough to look for solution for ourselves. Ihe anyị need is solution to our problems. Solution to our problem. So anyị wụ ndị ojii, but we are capable of thinking. We have thinking faculty. Anyị nwere thinking faculty. So nsogbu anyị dị anyị n'aka and the solution dị anyị n'aka. Period. Onye na-achọghịzikwa, you can go, so what they follow them. But we say no, that we have tried. We have tried a lot, but we don't have any answer. We have cried, we have begged,
We have asked, but no we hear no, and we were mocked. Achị anya ọchị ma anya akaja. They say, are you a Christian? You say yes, ọchị. In Africa there is no Christian, only Muslim. Then say, ndị ọcha na isi onye ọcha na iwu Christian n'obodo oyibo na-achị ọchị. Mockery. How can you be a Christian? How can you be? Because in Africa ụna anaghị ama ihe mmadụ na-afụ ebe a. Ọ na-ene gị anya Christian cow come because ọ ma na Christian nwa bekee. Why I say how can somebody worshiping white man? Ọ ma na ya mara ihe. Because but Jesus is white. How can you be a Christian? That image is our image. This is for us. It's for our children. So how are you going to tell your children about this? Ha na-ajụ anyị, they ask us here. How are you going to take say may he explain to your child? Na his God na chọọcha. What about the dignity of the color? What about the dignity? What about the protection? So ha na fire as ndị iberibe. So ị nweghị ike create something imaginary for your child. You don't have the mental capacity to create something for your children, direction for your children, moral instruction for your children. You nwere ike imenwe. So you have to depend on somebody else to give you electricity, give you land, give you food, give you religion, everything they give you. And you want Black Lives Matter. You could that in Rome say were matụ aka pịakpọ gị anya. You could that in Rome nso azụ aka Black Lives Matter in the church. Oh God, the Holy Spirit in the morning. Black Lives Matter. Holy Spirit. Nonsense. One Black Lives Matter until we begin to prove it. If not, until we begin to prove it. Don't near me with that nonsense, please. Unless you prove that it matters. And don't get in our spiritual consciousness. Okay, during a development of the mind consciousness first before you become na Black Lives Matter. Our own journey email page Jesus Christ na Virgin Maria eju, but they say Black Lives Matter. Okay, Black Lives Matter. What about this? Mba, ụmụ ibe ọ ga-adịrị ụnụ na mma ka anyị jekwe eme ihe ọzọ. Ihe anyị ji eme ihe ọ na-eto ogologo otu awụ na because anyị anaghị enwe efe mgbe ọbụla. So onye ka anyị ji eme ihe otu a. So onye gere batrị gị nwụọ ọ kaadị gị nwụọ eje pịa ya kwụsị ebe ị kwụsịrị, emechakwa ebidokwa ebe ọzọ. Nwere ike ịpụ apụọ ịpụtakwa ibidokwa n'isi gerewekwe ntịrị igecha maka na ya anaghị enwe efe ị na-ewetara onye oge ọbụla. Onye mere anyị ji eme anyị weta ofu anyị eme ya oto ogologo ka ọ wee mee ihe nekata ịbata inewekwa ọzọ maka ọnwụ na ọ bụghị ya anyị anaghị abịa mgbe ọbụla maka na ụmụnne anyị fụrụ ha n'anya ọwụ ndị nke anyị ka ha bụ. Onye mere anyị ji anọ ebe a na-ekwu okwu isi na sometimes isi na-awa mmadụ o burukwa na isi ọwụwa bịakwa ihe anyị na-eme ka nkụ nwanne, ihe anyị na-eme ka nkụ. E nwere ihe m gosiri unu oge a akwụkwọ anyị nwanne. Ihe a bụ akwụkwọ kwewere akwụkwọ ihe akwụkwọ ha nke ọkwa ha akwụkwọ size book. Ihe niile adị ebe edere ya ede. Ihe ahụ copies of ihe niile na-eme na ala Igbo mgbe ndị gboo. Ọ ya bụ ebe a, ya bụ ihe a all over the world the spirit is moving. Ihe a niile bụ akwụkwọ bụ ihe a ụmụ ibe. Ihe ọbụghị akwụkwọ nke egote na ihe niile na-adị ebe ahụ ihe edere ede day and night before enwee ike itinye na kọmputa. Anyị anaghị akọtu gọtara. Anyị na-amụ anya abalị 24 hours. All over the world where spirit is moving, there is a mighty revelation. All over the world the spirit is moving.
kakwa nkụ, akwụkwọ kakarị akarị, nekwa akwụkwọ. So that's a mighty revelation. Nekwa ọzọ, akwụkwọ karịrị ihe a chọrọ. Akwụkwọ karịrị ihe a chọrọ ụmụ ibe. Ọ ka unu wee na-afụ. Anyị anaghị akọtu ihe niile na ngosiri akwụkwọ bụ akwụkwọ bụ ihe a niile. Akwụkwọ. That's the mighty revelation. Mgbe ha na-ede Baịbụl, otu a ka ha si ebu ya nwanne, otu a ka esi ebu ya. A na-ede Baịbụl ụlọ fụrụ ejikwaghị kọmputa dee, ọgwa aka ejide. Ọ mmadụ dere datịrị. Mana anyị adịghị used to ịta afụfụ na ụdị afụfụ, anyị adịghị used to. Ihe anyị nọ bụ nna ego one ka ọ ga-akọstụ m. Mba, nwanne anyị ga-ebido na-eme nke anyị na ka esi eme n'ụwa, ka esi eme ya n'eluigwe na ya ebe a. That's a prophecy it should be. Revelation. So ụmụ ibe, ọ ga-adị mmadụ nweenụ ndidi, nweenụ isi oyi. Gwegwuru oyoyo, anyị ga-ekwe oyoyo n'ọgba. Ọwụ na ala Igbo adịghị mma nwanne. Jos ịfụ ha na mụ na this Facebook people ya even block ọwụ na anyị mee nsọ ala. Ọwụ na ala Igbo adịghị mma nwanne. Don't ever watch this audio. Don't ever watch ihe ọ bụla ịfụrụ my audio. Guys, gbaa ya tụfuo ya. Don't listen to it. You got that? But if you believe me, anyị mee nsọ ala Igbo with this nta na akara, nye anyị 10 years na ala Igbo, it will transform. Because the mind is the power that guides everything. Once the mind is okay, nwanne, the land will be okay. Ọ bụ obi gị nwanne, obi gị nwere, ọ ka obi gị dị ka adị gị ga-adị. Because obi na isi wụ ofu, isi na obi na ọbụrụ ofu. Ọ bụ above below, as above so below. Once ị nwetaghara obi gị a, nwanne nweta anyị. Simple. Ị nwetakwa ya n'obi, forget the land. Simple. Adịrọ na mma.